Ogechi paid Mr. Obi, and the husband paid Mr. Obi are here now telling us that Nana Mr. Obi can never have justice. Ona for the madness of this idiot. Abodo Mukuro, this thing come out from Geraldine. Onyara na London. A minority onye rozo. Somebody not go na UK a decade. More than 15 years. Okara we megani. We fuzo. Ebe Nigeria de. I want you to pay attention. Careful names or mention on the Buru Mr. Obi. Because she was the one that told us in the Buru Mr. Obi, not us. I want you to hear. Ogechi, you killed Mr. Emmanuel. Ogechi, you and Julie Ago, you people traffic women by telling them to come online to show their breasts and their private part. Ogechi, we have all your videos. Ebuka's own is small. When I'll start posting my own video, you will run mad. Tell your Dibia she is or he is fake. Thank you. I'm still alive. I'm basking in the aura of God. God bless everyone. Ogechi Okeke Njaka and Ugochukwu Vitalis, with fortunate the fake doctor, killed Mr. Emmanuel Obi. People, good morning. I have a job. What did you hear here? Ogechi Okeke Njaka and the Vitalis Njaka and the fortunate the fake doctor by the Mr. Obi. And this is the video. This is the video. This is not audio. This is Geraldine. Ejike moment of truth. I don't know if you are hearing me. Monsieur Onabatra. Request again. Geraldine. This is the video. She told us. Ndiburu Mr. Obi. Look at it here. This is not audio. This is video. Ogechi Okeke Njaka killed and Vitalis Ugochukwu Njaka killed Mr. Emmanuel Obi. Ogechi Okeke Njaka. Enoya Ojiru ye. We're going Ndiburu Mr. Obi. Etike moment of truth. This is in the play now. These are the women that fight Ogechi Okeke Njaka that told us only pari Mr. Obi. She mentioned Ogechi Okeke Njaka. She mentioned the Ogechi Okeke Njaka. She mentioned fortunate Sinobu fake doctor. Pay attention again for those of you. Ndenamoro Oneburu Mr. Obi. This is the evidence. Ogechi Okeke Njaka killed and Vitalis Ugochukwu Njaka killed Mr. Emmanuel Obi. Ogechi Okeke Njaka and Vitalis Ugochukwu Njaka killed Mr. Emmanuel Obi. Ogechi. Now, because nobody, that man, that this lady, Juwe Megane, where go from UK, send her to Nigeria, can we tell the family justice? Only the family can only justice, and Okwa Kadena Federal High Court here. And this man on here have never for one day write a letter where sin Nabiko no Ogechi Okeke Njaka Emerozi Yang more batana Nigeria sin no more here. The reason why Ojiwe Gaku Ogechi Okeke Njaka now sort on is because Ghana and Kechi with a little crash. Otonuzie where Kobi inyo. After saying this thing, this is evidence court need. Then she will come and tell us how Ogechi Juwe buy these people. Komecha go see na buy us here. Manonya wan ekwoku odendo. Mba okwo nwuro say what are you saying? Gebeniant.
You killed Mr. Emmanuel. Ogechi, you and Julie Ago, you people traffic women by telling them to come online to show their breasts and their private part. Ogechi, we have all your videos. Ebuka's own is small. When I'll start posting my own video, you will run mad. Tell your Dibia she is or he is fake. Thank you. Now, Kogwazu no unye mere ha mmadụ ịtọ gburu Mr. Obi. Gebe na ntị, not me saying. I'm still alive. I'm basking in the aura of God. God bless everyone. Ogechi Okeke Njaka and Ugochukwu Vitalis, with fortunate the fake doctor, killed Mr. Emmanuel Obi. People, good morning. I have a job. I'm going to my work. You can see I'm all dressed. Bye. Did he hear it? That Ogechi Okeke Njaka and the Ugochukwu Vitalis Ibudie and the fortunate the fake doctor according to Onyara not happy Mr. Obi. What are we saying here? What are we saying here? What are we saying? And we are still talking about this case. What are we saying here? In terms of bully from Sharon or starting from me, look at the evidence before me. Omegie Buka Clement. Yana fortunate Aganke Hagaru. She did it to who? To Mua Maya Karoku. But before Maya Muna Karoku, I want you to hear Iyanua from Sharon to Jinjin Venza. Yana may I remind. I want you to hear this video. When me and you there, you will not have coordinated you there. Because more of when where I there. Do you where I there? It's in a we made a piece to go shit. Now see if I want to make a piece, I say no problem. Because tomorrow now you go change and say I don't know what made you make it. What is my fucking business with your piece? He said I'm gonna want me to California. Yeah? Want me California. If I say you know say Jinjin don't say you the friend am. Jinjin sina abaruma ya na ni gwaraya. No te go abaruma ya. Ina abaruma ya konye ya number. Hold on, let me call abaruma ya. Hold on. Let me culture. Because anyone when they talk about the culture making the talk. Jinjin don't say you the friend am money like reya. Say you love am. Even say you want carry am from America. Why General remind ya? Kono funa yendia ebidrota. Sharon neku na video na Jinjin Venza gwaria. Na mwome California na like ya. Na mwome California like ya. Na mwome California choro yibya. Na mwome California na yani anai. Na mwome California choro pote ebe America. Imenja play this thing for those of you. Na after Sharon na yendi omeru no ebe nnọkọ obidoro ya ọ dị wara gbogbo wee na blackmail ụmụ nwoke anyị. Ọ bụ na Jinjin Venza ye believe ihe anwa Sharon rekọdụrụ m mụa na onwe m believe kwa m na nke Sharon kwuru maka nya ma California because onye committee the same atrocity bụ onye Sharon. Oh, Sharon si na Jinjin gwaria na mwami California na like ye na mwami California nyani ya na ai na mwami California mekwe nka na mwami California mekwe the same thing or blackmail mwa. Abelo mi here ka ana me nyunu tips de ihe bidorota obu na Jinjin si na na-ekwu cho nya wona onwu ya na-ekwu kwa cho because the same lady bụ onye kwukwara na Jinjin gwaria. On channel na ya here. So Jinjin say no believe nkemu mu agwakwa ya na believe kwa mu nke a. Pay attention. Na Jinjin gwale na mwami California na yoyoy. Mana Jinjin na asi na kisili jikwa eme nke a.
na kisiri kwesịrị nakpu na kisiri ekwesịrị ịpụta na kisiri ihe na-agwa unu ihe abụ unu na-anụ ya n'ọnụ Sharon, not from my mouth. Ọ bụ na Sharon ya eme ya Ebuka Clement mekwe ya Kemafia intelligent caller. For people na focusing as I jump madu. But I want you for you people to know that at the same Sharon who we are saying about canceling and the one in Abuja are the same thing talking about Jinjin Venza and the mommy California. I want you to hear it one more time for those of you in the Marihanako. Jinjin, when me and you there, you will not have coordinated today. More of when where I did. Do you understand? Where I did. It's in a we made a peace with Ogechi. Now see, if I will make a peace, I say no problem. Because tomorrow now you will change that thing. I shall not know what made you make peace. What is my fucking business with your peace? He said I want me to California. Yeah, want me California. You be like say, you know say Jinjin don't say you the friend am. In Ania? Jinjin sina amaruma yana. Na Jinjin Venza gwaria na nyawa na aye mo California. She say or she recorded she recorded me now. Now here na gwande mmadụ ya wo na ase na Kesele sere de ku e ba now. Ya Jinjin na ase Kesele e blackmail nwa nka. The same Jinjin Venza blackmail mo California no ne. She recorded me. She did it to Ebuka Clement. Na blackmail ụmụ nwoke anyị ka ụmụ nwaanyị na-agbara anya ọsọ maka ọnọhọ na di. She's a single mother. Ọ na blackmail ụmụ nwoke anyị ka ụmụ nwaanyị na-agbara anya ọsọ ka afta anya asị ndị chọọ. Na look at ebe chọọ de were now. And Jinjin n'onwe ya awogo atụrụ eji eje mountain for sacrifice. No take off Abarumaya. In Abarumaya, only your number. Hold on, let me call Abarumaya. Hold on. Culture. Because anyone when they talk about the culture making the talk. Don't say you the friend that money like Reya. Say you love her. Even say you want carry her from America. Don't tell her when you they admire her. Now Barum. That Jinjin body not tell them what me California Jeme admire. Na mommy California like ya. No chori what ya America. No Jinjin Waria. But at the same Jinjin Venza. Now put every day. Kesele jukwa America. Kesele blackmail. Kesele blackmail. He sell on one. He jukwa sell on one. Where are Jinjin Venza now? On watch her for a very long time. Afachimi and Kete. I know they call him name. Because I'm a member of Kumuni and about the now. Now, the same Jinjin Venza mother to pronouncings can put out today. We apologize here to Wanya Abuja or where sob. What you up for him? Jen na page here. So, for those of you they say, hey, in a Jinjima fetch and na Jinjimada was a ganding what that was here. Or your mirror can you make qualify here? Because up what I say. Hey, my daughter na biko every day my daughter na yo obasara ge. Na yo biko 100 times. Keri ye gbasara ge. Okofi bika ka ngwa na yo kwa. Eze na agore ndi o na achi. Agwa ngisi ki na afamo bu a trap to you and the more of you. Ekwa ha na afamo, I will come for you and then piagia he made mistake. He then work a problem more and more. Afamo bu a trap to you Jinjin Venza but you don't know. So the only way here nya bo afama pog no forever. And afam pugodu no forever. Muna ge ka ye authority. So afamo bo a danger to you because he afam jibu a danger to you. I will push you and you will saga me and he saga on top of me. Abangena afamo the dangerous. You don't know.
Call my name, problem gonna expand. Call my name, problem gonna. So only way you memo, yeah, you gonna ekusi or alpha canceling. Maka either hakwana so about me. I will come for you and the problem gonna every day. So only thing now, Emara Chine Melegia, see how you'll be a kafamu happy na putagin on Guabu Jinjim. When I found Naputagin on, Mwane Mekugi name. Nge make sure they will get the problem and wagging until the last day of your life. Afamu is a danger to you now. And that will be him, Meggy, Mehana now. About Mama Mola, since 9 years, I know how I deal with you because you are a boy. If they were already on a saga, neighbor Papa saga, but I know how I'm dealing with you. Particularly Jinjin Venza. I know how I am dealing with you. Ndili Hakwanage, you will come out. And don't you take it. So, only thing here, man, go up Jinjim. My soul ide for canceling. You need to avoid me because afamu ye taking a prison. Life and direct can never get on Piagia, ijeme mistake. Okay, if you get better job, you go so now. Because of course, boy, I will call. They are demanding that document. Intelligent callers in Ugebena Jaji. Fortunate and the co are demanding that document from Ugebenaja. Now, Ugebenaja run away from Fortunate and they started making call from Jinjim. Now, what's the one Abujana? Our sister. Because Geraldine Ugebeni near the that video. The any day, Fortunate to Baria. Nyapata audio will video Megan Piawaya. Now they are demanded that document from Ugebenaja. Ugebenaja could not give them that document. However, not Ugebenaja. Ugebenaja what was there for them? They want to be Jinjin Venza. And the Abu Jinjin Venza were atoro. Because Ugebenaja and what's a boy or call. Or bet you to Jinjim. Cause worry more problem. Because one young one day you are. What an evil Ugebenaja. And the other day, I know since 1 week. I seen him with a page, a creative, oya, a Fuji debube, with the same motorman. Nanju. Oh, no, number how many followers. There is no way only you create a fake account. You do away the same followers, the same number of people. No. On your comment, with the fake account of Fuji, you go and click it. When one more. As you get Benaja whenever Westia or normal on your case, normally on arrow, object you to Jinjin Venza. Go destroy Jinjin, the last one. Jinjin Venza, mommy, he from Nebu Gebenaja no. Ugebenaja Ayariana, or one boy ya call. Mananke Calistus, Mananke Altadak, Mananke Chicho Benia. Now, because Chicho Benia Guaria, yet they will go that video. Oh, Mero, the only day fortunate to Korea, on our Chicho Benia, because the way you joke Banaga. Now, Obanaga from them, or the channel to Jinjim, and the Jinjim Venza, I can't wear Marie. I blame one ya this boy now no boro. Somebody should on my fake audio. Every platform on our body. Opera call side ya. Opera call side ya. Opera call side ya. Opera call side ya. Oh, when on a page fortunate. Abali wanya Abuja name bogani. E we gbazie yesiangba. Balisia wanya Abuja. Una kana no nia. Hey, eji kwa ule picture mu. Wele na akpare mu. Una kana nia. Yo na acho na abu. Ko megini. Ko kwakwe tu Jinjim. Ando man ndi mother head ani ya o. Ko buru ko chu ya nwa. Ko jeku Jinjim. On the last time, I want to ask Jinjim Venza. Why can't Jinjim Venza Iju Ugebenaja ajuju? What happened to our own page? Because on the make ogwa na page yawa Ugebenaja na make ogwa na page nyawa but innocent page. Don't the prominent people there. Adeji Awasaga.
Mana ya bịa na page onye ọzọ gbasaga. I blame that atụrụ a na-akpọ Jinjin Venza. Nwoke na-achọbara ịma ihe. Ugebe na-aja puchugide Jinjin Venza. Jinjin Venza wee kparịa nwaanyị Abuja to the last. To the extent this na ya ebuje dị okwu to Sharia law. Ewe bee isi, ewe behead ye. Wee kpọwa ya Hitler. Ugebe na-aja was the person that makes Jinjin Venza to enter into this watch. After all, Ugebe na-aja was the another tsunami to Jinjin Venza. But that young boy, achọbara ịma ihe. Asigburu ole ka ihe ya eme gị. And I don't think Ugebe na-aja ye kotecha okwu a. O kotecha n'okwu a. O je now ka Jinjin gbatarịa saga. Jinjin when you ofu akpụkwụ 35,000 na. Osi ya onye m nke a ya size nwa m onye Jinjin 35,000. Jinjin tika na ọ na-emere ihe ọma na ị na-ego ya he. Ị na-ego ya akpụkwụ. Ugebe na-aja m nwepụta 200,000 go he. 200,000 na-eru $120. Ugebe na-aja m nwepụta nwunye wee go Jinjin he. Akpụkwụ aba ka o yi ego Jinjin. Were dachi ofu onye ara. Jinjin efile na ọ na-emere ihe ọma. Now, upon from fortunate to them, actually to Jinjin because offer Jinjin as ewu. Okote choku or barabia side yawa. Erim when you wear piaya about saga. Abiana for Kissele, if you're not bad, we get Benaja, Ekune, and side down, half. A wood quality to get Benaja, name. Ọkwasị kesele igosi picture eji m ngwa anaka gosi na abanye iya funka sisi anwa kiri Ugebe na-aja menwuru onye na-agba ọsọ ka hapụ ịzọ ya pete that efulefu jeje kpọrọ nwa mmadụ na-eji Jinjin Venza efulefu Ugebe na-aja agbajego to Ogechi fortunate okworo ya ha anaghị ya document ahụ intelligent collars na oji from embassy now Ugebe na-aja agbapụta just equip to Jinjin Venza. Jinjin may allow or not inyo. Jinjin Venza na yo Maryam nwanya Abuja ko gba yaria. Mana Ugebe na-aja no side ya. Akpali nwanya Abuja since bịakwute Jinjin Venza na akpọkọ. Jinjin Venza ajụrụ ya. Ugebe na-aja kere ebe ịkwụ akwụ. Then gịnị mere page gị? On a page gather me use can call can we contribute to. It's on a page give for prominent people in the Jegone Ugebe na-aja. Where you didn't back a Jinjin Nagori. Now let me show you something. During that time, Hajana Princess Canada. Jinjin Venza they will phone now like this. When they go see mama presence, Ugebe na-aja call. Then I screenshot it that day. This is Ugebe na-aja. Okay for yourself, yeah. Cynthia Amadi. No, so. Then ya go go see Be Sharon fa. Ugebe na-aja when akpo. Then ya ba ya fu you yourself afa ya. Then ya ba Cynthia Amadi. But Ugebe na-aja put a deny ya no bro nyawa. Now Jinjin that day only go see mama presence. All the atrocities this Jinjin Venza and Ugebe na-aja mere ha kara we kuwe. Understand? So that is how it works. Video na bụ the day Jinjin Venza na-asị Ogechi gotie hair. Gotie akpụkwụ. After that, ana-abụ ya na Ogechi ego ya hair. Na Ogechi ego ya akpụkwụ. At the end of the day, agụ nwaanyị wee kwe after that nkwa hair na ya ego nye hair n'aka Jinjin na August. Manyanwa ma Jinjin agalabanda thank you. Joy may go here when after that. The bent. August meeting time that
Agumwani say ana yaga kwa gige name of where. No meeting now. Thank you so much, Agu. No, Thank you so much, Agu. Efroka jinjinsi we manie. We say hey Agumwani. Oh kwa onye ọzọ ka o si ego ihe. Reason Agumwani ji we sino ego ne jiji hebu. Na jinji manachi ego to Ogechi Okeke Njaka. Fortunate agbia that very day na enye stars. Ide what abia na enye stars. Kemu nka no nke nwanyị anya na princess na ada agbari. Kezima afa ya. Kemu this lady ya na princess na ada agbari ogom na page ide water. Kezima afa ya. Hi, kemu afa this lady. Can somebody remind me? This lady ya na princess na ano na page ide water. Hi, kezima afa ya. Kema fire. Hi. This woman na anya na after princess na agbari amokwara nwa na amu nwa. Na page the water now. Kezi ma fire nwa. Hi, kezi ma for this lady. Kai na eku mmerote. At the end of the day, Agumwani ego hejijim he. Kebe na after that na yes, mkpụrụ mmụọ chi eze. Ha ncha niile na awụju. Ai chi Facebook mmadụ. Ị ka na-afụ ha ncha niile. Onye ọbụla emego gịnị? Anariene. Because na jinjin chọkwuru ije megịnị nara Ogechi ego. Ego ya he. Na jụọ ya megogo ha ahụ. Kwọkọs ka a na-achọ ịba. Now, ugebe na aja akpacha n'arụ. And demand is a document, intelligent currency, honor on her custody from embassy. They are fortunate and the code demanded for the document. Ugebe na aja na run away. And they come back to Jinjim Venza. Now after Jinjim as a flave. A boy a or call at any given time. Erimbe Jinjim na wanya buja jemwe problem. Unafuku ugebe na aja. Ka ọ kpọrọ na page jinjim si nwanyị a biko ya rapụ jinjim nya gbaghara jinjim ọ na-afụgo before jinjim gwa atụrụ and ọ ma na Ugebe na-aja bụ onye cause those problem much to him ọ ka na-eme nwanyị ahụ accept isikwanụ nwanyị nwere page nke gị jee were page gị mewekwana ihe hapụ m ka m nọrọ onwe m problem gebe na ntị tested and trusted. And why you know tested and trusted? Do you know my darling sister in the morning? That is one day. So, inye ha anya 50,000 ma ọ go nwe abashu ye ị gọ nwanne ya nwaanyị overnight ọṅụwi na ya jirokwa ga egwu egwu gbam ndị niile Jinjim Venza ṅụrụ iyi na ya jiro ha egwu egwu jụ ebe ha ncha nọ na 3 days oji asị Ogechi bịa go ye he na Ogechi kwere ya nkwa he ajide Ogechi ọ nachi agbawa Ogechi saga jụọ ya bịa na Ogechi jedewe na nwoke na-adị akwere onwe ya ugwu Ugebe na japụta ọ na-use brain dị mkpa nọ 55 years because after Jinjim Venza asị onye mmefu na enwere onye wụ ya kebenent Sure. So, don't just watch us. Yes. I will give you the best. Understand? So trust okay. I will give you the best. Trust okay. if rebe ha na-abụ na galavant two zombie ha na-ehelu agụ nwaanyị maka ọsọ oye gonye after dark here ma after dark ma Jinjim ha na-aba na maka eso na ya egonye he maka asị na ya egonye he hey Jinjim na ngịrị ha igo he nzebe arachara pịọm ego ne bụ he ọ ya enweta o ji if kosi mali hey agụ nwaanyị hey I want you to see it ka efu bụ onye nwere aka ọrụ. Thank you so much, Agu. Debent. Understand? So that is how it works. August meeting find us. Agumwani say ana ya ga gwa gige name of where. August meeting now.
Thank you so much. No, and why? After that ka enwere mgbe o ji wee chi ji wee bie wee gote iwe yie ọ chọrọ ịghọ bamịba ọ ghọgo babu mala every time nye ya egoni ya shoe egoni ya akwa egoni ya pant enye recharge card akwọrọ ya ụgwọ ụlọ everything free nye ya akwa nye ya akpụkwụ nye ya hair nye ya recharge card everything nye ya hey when you beg siro ego igi hair a na-ezuzigharị ka ezi ya awa na Ogechi aba na ngana agụ nwaanyị ewere gị eti n'akpa o so ego ya me o so ego ya me hey agụ nwaanyị so ego ya for August meeting na achibiri nwaanyị ikie that is bagoro mmiri post ka ya na-akpọ ya money post ka ọ na-asị na many post ọ na-akpọ ya ka asị ya ego ne he ọ na-ezuzigharị agalavant nwaanyị bio nke asịsa idea bega ana m ege ntị agụ nwaanyị ego ne ha ahụ unu ejidego n'Ogechi. Thank you so much. Tested and trusted. And why you know tested and trusted? Do you know my darling sister in the morning? That is Sure. Just watch us. Yes. I will give you the best. Understand? So trust okay. I will give you the best. Trust okay. Ihe zuru dezi ahịa. Ahịa dezi otu aka ore ya na isi ore ahịa wewe. Zombi ha nwa na-agba ya trust oge ihe ha ji arata because ebe ha na ji njem nkwa hotel. Bịa na ihe nye hotel for 6 months. As I trust you. Bịa na ihe nye nwaanyị ọya no. I trust you. Bịa na ihe nye saga goat. I trust you. Ọzọ na ihe nye saga cow. I trust you. Mgbe inye ha ya dati na ikwere na nkwa okwu adago. Onye apụtara hie bịakwa anyị na nwaanyị Abuja kwere nkwa na oyi ego ya gosicha ya nwaanyị Abuja ya ogosicha ya he otu awi n'ezi enwero nke ogoru ọ sị na Ogechi ya jikwa egosi ya sample enwe nke ogoru sofa na ikwere jinjim nkwa ma ọ bụ na isi ihe ego na igozi okwu adana asị from now to 3 months na ifu agụ nwaanyị ego kwazi ihe anụ nwa na nsogbu ndị a na-abịa ekwe nkwa esi ajọ ya ha ego nwere nke na-ego ego ka ya esi wee ego ndị otu gị ego nne gị ma ndị otu gị chọrọ igo ha ejewe na ọnana vendor because you are not trusted n'ebe unu na-abụ na ezuzu a sị na ya ego nye ha ka a na-agalava nta achịbiri nwaanyị nwere ụmụ ịtọ so trust oge ọkwa ma ya ga-azụ ya trust oge nke a wọdụ n'ọfọ enyi ya ọ gwara ya trust oge ọ bụrụ ma ahịa gị aya azụ ya enwere mgbe stata akị sị na ọ bụ ma ahịa gị na anya nwa ya azụ nọ aya ọ na ndị ya azụ aya ego ya dị eji ego ihe eji egotenwu pant 10 kedu uwu babi mala aya nwaanyị ekwegogo nke o nwere ike onye ọzọ bịakwa na ọsị na ego igishu ibzeta buru aya iji ego na-eyi aya oge ya egogo aya onye ihori ga-azụ ahịa gị ke nwedị ke ihe ama na ọnwụ ọzọ ga-eche so nke nwere problem ọnwụ you understand n'Ogechi ego ya ihe ka awa ọzọ ya echi Ogechi nọ na ngana ka ebe ya nọzi wee ego ya these are the people na-enye hope ọ ga-agarala gị ya o mege afịa ya agarịa na-akpọ onye akpa agụ nwaanyị afịa gị ya aga na-akpọ onye na-akpa agụ nwaanyị gebe ntị na this problem na laugh early. You want me evaluate what we are doing for you. You want me evaluate as a human being. You could have called everybody. They had the bias. But you don't have called. Here you post up. I can't what I come about. The hell long lady. Ihe bụ jealousy mere jinjin venza na-eme gịnị
na nwaanyị Abuja kwere akwa ọkụkọ nkwa na ya kwuo ihe ọ chọrọ ya sọpọtụ ya o were kọrọ nwaanyị Abuja ewere ihe ọkpọfọ ha nwaanyị ihe ahafụ ya ka nke ọtụrụ. I want you to listen. So I case up and they spend there. But I don't know to give us money, not the problem. Nwaanyị Abuja ka ọ na-agwa okwu a na nyanwa na-anọtarị ya ọgụ na afa nwa na-anọtarị ya ọgụ na ego ne ka o nyegoro nyanwa to inye ya ego ọ bụ problem. Onye na Nigeria ya send ngwa na Vietnam ego. Are you not ashamed of yourself? Ịkparịsịchacha ya o. Kparịsịchacha ya na ọwa na nwanne gị nwaanyị. Ọ bụzi ya ebujere tisharia law. Ọ bụzi na ya adọgịrị ogbu onwe ya. Onye ihworiwo. So far na nnọọ here. You go nowhere. I want my young for 5 years. You carry 100,000 naira. Okay, carry 100,000 naira. Na nyanwa na anọtara nwaanyị Abuja ọgụ. Onye gị karịa 100,000. Jigoro jinjim ego na onyegoro mmadụ before. Jụọ jinjim. Ego ne ka onyegoro nwaanyị ahụ ọ na-ekwu na onye gị karịa 100,000. Jigoro jinjim na ewenugo ya na ebe a nidiri help o nyere 1 naira before. Rather, ọ nọ na ebe ni mgbe weta 50,000 nye anọ na Nigeria sendara jinjim anụ ọfịa 50,000 na Malaysia. Ọ bata Nigeria abata nye ego hotel na recharge ya phone ozu atụrụ a na-akparị m today. Jụọ m onye nugo mmadụ 1 naira before. Mana orie na ego countless time nọkwa n'enyi ya akparị m efulefu. Ozu mba ise na-amara ihe. Nenye ọgbagidego saga na ebe ọ gbatara saga na. Ka ngwa unu rizuru o ji agba PJ fashion saga na. Interpol sendere Jinjin Venza, Alistus, Sharon, Fiona letter to come to force headquarter. But omangwa yono. Ono ya bịa na agbata saga mana ọ ya ikwekwu unu the content of yoji agba saga ka unu nchabiko bịa megene bịa gbawa PJ saga ka unu sori wee daa na dị okwu. Unu ajụrụ onwe unu ka Jinjin si nọgideze suddenly bịa saga wazie PJ because Interpol send the goro Jinjim the letter and ọgụgụ ya fụ ya. Sharon agụọ fụ ya. Kalisus afịa unu anụgo Kalisus ọnụ ya since. Ana m agwa unu updates updates. That nka Jinjim letter one wetara from Interpol to come to Abuja for further questioning. Jinjin Venza pụtazie na-ewezi video sent Ogbanje wee na-emezi damage control. Brother ọ bụrụ ya ajọ ụgwọ you tag the baby HIV RIP. Oh ya na-agwa gị ma ya na di ya nwere okwu ma ya na di ya nwere okwu. It's none of your business. Ya na-ekwu okwu why did you tag them RIP? Now that letter Jinjin wetere ka o ji asaga PJ na but none of you knows. Interpol send her letter, send him letter. Therefore joy after sending ya na-ekwu bụ asị. That is why ugebe na aja na chietego ka ọ bịa megere ka Jinjin gbatara asaga because ọ nụrụ na ọ na-asaga PJ fashion. Ka Jinjin bịazie gbatara ugebe na aja saga. Amụ mụ na anụkwa ihe na-ekwu. Jụọ ugebe na aja kedu eme na o ji ụzọ page ya wee saga PJ fashion. Now immediately Jinjin dere fashion igbu ugebe na aja agbara bịa ka Jinjin Venza gbatara ya saga bụ ugebe na aja. Because of ya sị nwa mmefu ugebe na aja na-agbanwe saga na page ya chozi ka Jinjin Venza bịa gbatara ya nwa bụ ugebe na aja saga. Na edewego Jinjin asị atụrụ Awụsa ebe onye si wee bịa oji uzuo ya ebe onye si wee bịa oji uzuo ya ebe onye si wee bịa oji uzuo ya because rough headline PJ fashion from Jinjin Venza. Now obeje ka ijiji ka o jee ka Jinjin sagaria ugebe PJ fashion. Why na Jinjin asịrị ya ugebe na aja use your page and the saga whoever you want to saga. 50,000 for 5 years. But I can't number. Go over eji ka the best and the first. Na emetụla mmeri na agaghị support iweziri anya azụ ewu abi. I want you to hear that just now. Jinjin Venza na-achọkwa command mmadụ onye oye na-ege and ka oye si wee nye mmadụ ege. Akechi gị na kolota Jinjin Venza ịkparịcha na ya now.
akwa gị na ndị otu gị ka ihe na cartel unu na anyị na-asọsị isi onwe gị inwepere ichere egwuregwu. I warn you now, you never see anything more are coming. Ndị niile the room RIP ma HIV they are coming forth. The same thing Ogechi na face now onya ka ngwa bụ jinjin na face, but you don't know what is happening. Ejide gị na apụcha na mbịakwa I don't dig ya here. People you tag HIV and RIP, they are coming forth. Petition anabia. Petition anabia. No so London gwara gị ya gbaghara gị nke kpọọ ya onye ara. Iche na egwuregwu more people. Petition mfugodu regarding HIV and RIP dere ndị mmadụ 6. Ka njide anya mfu na force headquarter here. So, gbara m ihe iyi eme. Ugebe na aja immediately na ị na-asaga PJ ọbịa ka o yuzukwa gị saga PJ. Ị nọkwa na nsogbu ị nọ. Said ihe ju uche gị mara ihe na-ezuzugharị nkwa bụ atụrụ. Gebe na ntị level of iyi Jim Venza kpọrọ nwaanyị Abuja. Gebe na ntị. Iwezụ anya aza iwu abị Chineke kpọkwa ọkụ ina-eme lawsuit. Chineke kpọkwa gị ọkụ ị na-eme lawsuit. Onye ahụ isi Chineke kpọ ọkụ bụzi nwanne gị nwaanyị. Mgbagwara na ọ bụ ya na-ekpe azụ. Mgbagwara na ọ bụ ya na-ekpe azụ. Mgbagwara na ọ bụ ya na-ekpe azụ. Jinjin na-enyere bụ mmadụ 1 kobo na-agwa mmadụ ego na onye goro ya na ego na onye nye. Chukere mgbe nwere nọ na this movie industry, Jinjin nyegoro 1,000 naira. Ọgwa na obodo oyibo, gwa na ọ daa na obodo oyibo send ndị nọ na Nigeria ego. Mana ọ na obodo oyibo nọ na Nigeria na-esendịrị ya ego. Poor boy na-enweghị onye nwe ya. Maka enyeghị gị ego ka iji wee si Chineke kpọkwa ya ọkụ. Na nwe na-abịazi ka ị were ezigbo mmadụ. After gị na ndị otu gị jide nwaanyị robishie asị gị bịa yọsi iyi ọkwa aka gịnị mekwe. Na ka ị na-emezi. Ọ na-enye gị oyibo ogwe mmadụ. Ọfụgo nke ọ rarụ. Na-enye okoko. Maka onye ego onye na-akwa ụkọ ka iji wesi Chineke kpọkwa ya ọkụ. Now, after Irobi chichara ya o. Ịchanye ya kpọọ m na phone. Ya kpọọ m na phone. Ya kpọọ m na phone. Ọ sangwa wee na-ekwu eziokwu. Now, ịchọziri ka nya ka ọ bịazie gị na-emebekwe n'ụwa. Agụ sọfa na nnọ hie. Agwanga na mme aga m eyuzu che gị etu a kpụọ gị isi ka Albert. Ọkwefere ya nwa Jonebu Ọfọkụzụ mere Chimara Oke onye mmemme gị nka akwa gị na ndụ. Ị mara gị na a na-emeka ihe m ga-akwa gị na ndụ. Datin Jonebu John Lebolisa datin o mere Chimara Oke of Enugu State, Governor of Enugu State, ọ kwara ya na ndụ. Aga m akwa gị na ndụ ngwa bụ jinjin. M ga-emechasị gị ihe because enye gị ego na Malaysia esiri ihe akụpụ nwa nwunye m bụ n'afọ. Ozu họrọ gụ ịbata Nigeria nye gị ego hotel nye gị ego iji agbafe na moto gị Niobi wee dee nwunye m RIP Niobi dee nwunye m HIV. I will mess your life up. Aga m emechasị gị ihe ị na-ebe anya m anya m. Ị riri my money my sweat eriboghị nkọpụ ọgụ before. Ị rie my money ịmụ na ego m bụ ego m na nwunye m. Niobi dee my wife RIP HIV dee my family RIP and HIV. Ifile na mara pogo ị na free come here mother jinjim ị na free mana nne mụrụ m just na ọ bụ aka nwa. Abịara nka m na grant ba n'ebe ị nọ ka ị ya nọ wee ma na m enwere ego court case ọ na m enwere ego court case. I will so deal with you in a way. Enu afa cancel na agbaka ụkwụ gara. Agi me mecha gị ihe ndị na-achọ ide petition n'isi gị ede petition n'isi gị. Ihe ata afụfụ. You never know me. Aga m emecha gị ihe ịfụ cancel na agbaka ụkwụ gara.
If you to Ogechi siamo, often Maryam justice na na agbako kuyara, I will so deal with you. Iya survive ya. Ino na Malaysia sidi yakopo nwa nwunye mbu n'afọ. Imecha bịa yo mgba ala rapụ gị. Ịbata Nigeria ngwere ego m nye gị. Kwarugu kwa hotel. Gbari gị friend na moto. Nye gị ego recharge ari gị phone gị. How many times? Inwe God. They my own wife. RIP HIV. It's coming to get us. Boy, one of time ago. I will so deal with you in a manner. You will know that Obro no bana kiye dehecha. Inene nemu afomo no nya de kam. Egwa atrogo. I will so deal with you in a way you understand. And the more are coming. Nje megide gi here, problem is agwangena iyenwe rest of mind. I told you on the beginning. Sigina iyenwe rest of mind. Boy, iyenwe rest of mind. Nje megide gi here, ibata Nigeria, that is the end of it. Iye jerenga mi jeronga. Ebo on e formo, sem ya pome fulef. Ono bone free de RIP. Efo mo madi de HIV. Efo mo madi de RIP. I there to go high chief. High chief. Alpha, how well? You never see anything. Iya mecha tight crazy. And it's so far no. Ndo. Chinjiveza. Guy, you never see anything. America support. It was Raya Zimbabwe. Chileke mokwa wako in a lawsuit. I don't get your West sense, I mean. Get your West sense. I want you to pay attention. Problem that early. Okay, before I play that voice note, Jinjin ni ya moro maka that voice note. Ni ya no bore ya. Omo na ede wele Nvidia. Okay, no na the end. Ose na Chineke kwakwa goku na enucha voice note aye play today. Mana ọ na-eme ka ọ kọwara ndị mmadụ na ya bụ ho na enwere voice note dị etu anwa. Omo na anọ m ahead of nyawa. Voice note is na iwe ha idea na Sharon record cancel and iwe idea na Maryam Justice sere Sharon near that voice note is in tomorrow. But how did you got idea before a play about this video? A play about that voice note. But if you go ya quite public than a no voice note today and then I know the voice note. Meaning that they play going and take, but you denied that you don't know about that voice note. Don't you know that I'm wiser than you? I am smarter than you. Everything in me from the beginning, I keep it for you. I save every time. My hello mother, I save every time. From the beginning of that journey, I save it. But you are pretending that you don't know about that voice note. In a message that they are not aware of that voice note. But you are the one that said here, I watch a voice note, I watch her today. But you pretend that I don't know about the voice note. You said it with your mouth. Get your voice note today. Meaning that you have heard the your cohort. I'm go school boss. Now any page ya no Sharon on there, any page Sharon on ya now how make it together? How can you say that you don't know about that voice note? But you said here before that voice note have been played. That no voice note I play that. Any voice note I play today. Why are you lying to yourself? Make it yourself. I want you to hear it one more time. Hey boss, no voice note I play today. But you are saying that you don't know about the voice note. Then which voice note are you talking about? You want me to evaluate what we are doing for you. You want me to evaluate as a woman being. You could have called everybody. Listen, iwe yebo. Iwe jinjin venzabo. Na wanya abuja kwara ha. Ka ha we na anya ego. Happy play that voice note. Because they want to blaspheme that woman. Collect ransom. That is why Jinjin Juwene State, you could have called them as a king in their be. Ka ha we na pu ego.
Because that is exactly what in your name Ogechi. Ojekwuro Ogechi osa enwere video aye play. Enwere ndị eme nka enwe onara ha ego gbaputakwa bịa kparịwakwa ha again. That is exactly what he want to do to nwanyị Abuja. That you could have called them. Call you for what? One is not for Sharon. Give me that video, that record. Sharon or Joe. Because so not going to years where and hey, Sacha, hey, Ginger, hey, Fiona. Now, call backfire going soon. I won't regret. Fight, cancel it, and get problem. That you could have called them. Call you as what? Now, when you're not possible, okay, now you're be careful on a phone. If you live on a gas and Kiji Brudi, Chileke Pokwagok. I will go be a checking a problem. I will go long throat. Jinjin Venza, I will go. I'll press it. Oh, that's what? Who are you? As a DN, you could have called me. You could have called. Problem, you want to evaluate what we are doing for you. You want to evaluate as a human being. You could have. What you're in up one year ago. You were able. One you say, I call and 500,000. Or you were Jim. Did you wear Fuzi Ude Gamma? Why not? You could have called them if you value them. Because one you could conquer 500,000. That is the money Jim Vincent and target back any or Sibia. You could have called them. Because if you are a man, only that about the woman. But on a claim like the woman. Very jealous human being, Jim Vincent. Very useless human being. Oh, everybody they had the bias. But you never call him you post up at what club. The hell of lady, how will I kiss up a lady if they spend there? But I want to on our free wear. Ni wear boy gown one ya call conqua. O Western, okay, Oja call conqua. Yobu no yeri, but I know one hour saga, a gonna call you. Envy and jealousy, morning. Go to a fight one Abuja within the cohort, huh? Now one of them are buying by. Hey, I wonder why after blasphemy, I wonder why. I wonder Narapondana, Yarapu PJ, Yarapu Kessel, Yarapa Karok, Ongwa Buzesbo Madeko Sudikagi. Go again at your gangi collide, couldn't destroy your name. Or walk was your own and not yet. Imana one to progon away again. Imana Arrow Maria. Because what you and the cohort planned or walk on her own. You want to destroy that woman totality. Now, if that is the came hey, everybody Jim. Hey, one day why you money you reach it to Bakwago, so far nonya, Biana Kamfu. Otilo Biana, Yatafuni Menga, Oga, no mess on you. Because Obuni blackmail that woman to that extent. Okay, what do you man for? Because of money, ego. No kwa call conqua onya bi wege kwensu de kage. Ebara agare nde fulef. Ta come on bafu ebe osiso. So far na ya you go nowhere. Iwe ezigbo te fulef aturu. Nobody is forgiving you. You get afọ njogo. RIP my HIV. Enoro gi na ndo otugu. Ina ababo. Hey, Chileke Bukwagon, come and sing it. Get one, ye base, I am Menka, ye Buja Sharialo, ye Menka, ye Aguadia, ye Mequenka. At the end, it does a cable book, Chileke Bukwago. So far, Nanonia, you go nowhere. Get the device. But you never call him you post up at what club. The hell of lady, how will I kiss up a lady? If they spend there. But if there, on one ever. And my piano. I know.
onwe ndị Igbo onwe na-atụ egwu oke nwanne ụmụ oji mmadụ oke dibili ichie ọchị anyị onwe na-atụ egwu mmadụ oke dibili ndị nwere obi enwe na Malaysia amaka waka lọbịa asị nwoke nunu ya bụ mmiri wilo asị nwoke nunu urubịa ichie ọchịagha onwe na-atụ egwu na Malaysia odogwu n'ụmụ oji ọbara nchewan na amụ eze nwanyị Sabali eze nwanyị Sabali legbuo eze nwanyị Sabali ego alụsị na mara na atụrụ na mụ malia alụsị mara na atụrụ na mụ malia ojiwo eze nwanyị abịa na mmekene yo alụsị na-egbula ebi Igbo ke na-egbula alụsị welugo bịa mmekene yi eze nwanyị Sabali legbuo eze nwanyị mmekene yi eze nwanyị Sabali ịmalia alụsị jere obodo Igbo butego na mmụ malia si welugo bịa ruo eze nwanyị Sabali ịmalia ọbụla ọ na-atụrụ hey anyị nọ chairman odogwu na eze nwanyị Sabali ya di bi obodo chairman odogwu ego mayor na Turkey Jonwa mayor odogwu chairman bia mayor na Turkey bia onu mekene yi mayor mekene yo ya di bi obodo le oke nwa mayor bianu chairman bia na eze nwanyị Sabali ya di bi obodo mayor na Turkey igiligo mmadụ oke di bi obodo odogwu aije kene Chief odogwu nwafenna na Sabali dị ibili obodo igbudo mmanwụ nwafenna omesi dike ntị oke nwanne Itili odogwu ndị gbala akụ na nwa Dedi ibili obodo ịgbala akwụ na nwa Dedi ibili obodo nwafenna nwanne m. I'm back. After getting to destroy this woman, it's a woman one collecting qua higher with 1 billion Ejeko case. Where are them? Where are them? I na yours biko. Mbe enyere order see you for 7 days. Did you make attempt to beg? He say ni imekwe ya ka enwo. Ni imekwe ya ka enwo. Ni iyokwa biko ka enwo. Ge na ndo otugu. Now why are you begging? The queen sikwere nyi kwa 1 billion hana riena. You never see anything. Here mess was here abia, Get this problem that laugh early.
You want me evaluate what we are doing for you. You want me evaluate as a woman being. You could have called everybody they had device. But you never called. Here you post up at what I come about. The hell not lady. Here will I place up a lady. It is spent there. But I don't know what you want to give us money, not the problem. On a negative damage. Ochi negego willingly. In any command, the dimpa hatagi, Kadian area gugu. Can't you get a guy judging fence at any area gugu? Inwo honne, inwo honwa, inwo honne, inwo honna. Every time, money. Energy with a racharum wine. Energy with a racharum wine. Energy with a racha. Getting a area going in achuta. Umwa shawu. Are you not ashamed of yourself? In a belly no zapa could suspend again. Because on your gate, can do to get on or blasphemy one. After him, you denied that you don't know about the voice note. But you were the one that said, Enucha voice note I play today. Give it. Oh, Makiyama. Oh, Kurukanje play this thing. Only deny Yamaha about that voice note. But he was aware how much again inside. I don't know for 5 years. You don't carry 100,000 naira. Okay, I'll carry 100,000 naira, 150,000 for 5 years. But I thought go number. Go over Ogechi. Can the best and the first. Then it's not very. America support you. Onye na-ekwu imi mmadụ emego nke a mgbe anyị gwara ụnụ about Sojourn Sharon jene post ahụ o mere gift nna jishiara gaa n'ọnụ ya n'ọnụ Sharon before previous video a gwara ụnụ ka esi wee rụcha everywhere but you guys ain't believe jene post o mere gift nna jishiara jene n'ọnụ Sharon jene previous ọnụ Sharon ka ife ya na-agwa ụnụ ya da aka otu. Okay. Now, onye ahụ esi Chineke kpọọ ọkụ ka ị na-achọzi na ka ọ bụrụ your sister ka ọ rapụzie ndị ọzọ bịa sowezie ngwa blasphemy ya jinjin venze ịwa anụ mpam. After he blasphemed the woman, now ị chọzie ka ọ rapụzie ndị ọzọ bịa sowezie ngwa blasphemy ya sending ya budget to Sharia law. Now, pay attention, bossy. No child voice note I play today, but he said he doesn't know about the voice note. In a lawsuit. I can tell you what sense, I mean. The benefit. You tell you what sense. You know, child voice note I brought today. Can you know this problem that laugh early? Can you know no child voice note I play today? If you don't know about the voice note, how did you come and say that about the voice note? Say, ay. Na etu ako wade. Ye tanya manyamo. You never see anything. Now, when was any pick call? About 3 people had a pick across the phone. Man, now, even my wadibia. E was an as a call. Mkukwe na isi ejega agwa kesele e was an as a call again was actually associated with you go about jinjin venza particularly if you live. When in a ferry on, on a day like this will come. I don't ask anybody to do anything. I don't ask anything, but I believe as long as your hand is not clean and you are supporting to kill somebody, you want this, another person will kill you because your hand is not clean. Period.
I will him to kind of this voice note before me close. To be there to him name. Anybody that available. Ana ekwuweli. Ana ekwuweli. Chalo ka m jee anụ ọfịa. Kedu nke ịnụ ha? Sadia. No matter whatever they did. Too fortunate. Until they are going to pay the level of a picture of Mamma. Imagine not bully. It was a picture a dead young one on Facebook. Not. Amen now. Nwa ga-abịa na-abịa kwuru ọnụ ya. Ngwa ekwuchire nne gị ọnụ. Onye ebuli na ya abịa na. Mara ma ebuli ya ma ọ na-ebuli ha ya. Don't you know to bully a dead person, the more dangerous. It bully a young one for years, for 8 years now. Mana eji mama papa Ogechi na-ebuli ya. Wete picture ya, desa. But ị na-ebuli ndị ọzọ ndị ha na nna ha nwụrụ anwụ. Ngụnwa bụ jinjim. Ọ na-ewute gị na ebuli nne gị. Mana ị na-ede nne ndị ọzọ RIP. Efulefu. And they bully every day on a page. Every comment I call it in a book. You never condemn it. Always the princess in peace. She make it more work. Even though you knock, you post to hit a picture on your page. Can let that to princess guy house up to your party. Billy and equal. She make it poor idiot. Don't not knock, post a picture, post a video on your page. Come let that your princess is Billy well. Because I don't care, the place I had, I can't have an hour for now. Well. Come go tell you, is a very man that not equal. Equal for 7 days. Come on, Confusion. Also, the page ya bụ nke ọ na-eme business. Ikoro bụ nke o ji agbasaga. Jụọ ya ọnwụwa kai nwụcha orozo uche. Ọnwụwa kai nwụcha orozo uche. Ebe ọ sịkwa na o ji eme business, page business ya. Ebe a ka ọ na-agbasaga. Ebe a ka ọ na-akụ ịnya. Ebe a ka ọ na-play video onye ọzọ. Look at it here. Ọkwa business page. Business page. Anya ka eji agbasaga. Don't provoke me. But onye nwụla maka onye iwu. Onye nwụla maka onye iwu gwapa gị. Si isusu kwesịrị. Nkịta ara biko akpọkwana Chimezie afọ ọjọọ ebe a ịkpọ ya mma blọkụ. Don't call Chimezie any bad name here. Ịkpọ ya afọ ọjọọ, I will block you. I know why I'm saying this thing. Were ikpuga na adịghị agba mmiri. Shisi zagafụ n'ụzọ. Zagafụ n'ụzọ. Mkpụrụ gị fụ asaga. Ọkwado maka mma. Aga m ebere gị ihe niile gbasara anya na ndụ gị na ikoro. Gazie saga ahụ na-agụ gị. Nke iberiri eberi afa. Nke iberiri eberi afa. Okay, Canada the problem. Obon machine bu ngwa. He kwesịghị na because ihe dere gị na karigo garụ. And then nwere ya azọgụ. Nke iberiri eberi afa. Ịnago iji ya. Kara wee mara ihe a na-akọ. Don't worry, with time you will learn. Kamaji ya power you nwere.
with the power. My sister now, but that with that young one. Now, when you able to get before get arrest. It was there now watching the video. Also with that young one, the way to any of you who can conquer or get contact to show you that all young one want you should the name women. At the end of the day, you will still betray her. That is the problem. Or we're going to name you with the problem. You will betray her because you will make me in here. You will be a bad woman. You will be a woman. Reason Ogechi Asaga PJ now, but because of the letter from Interpol, can now go on now. What reason Ogechi Asaga PJ now, because Interpol may invite to come to first headquarters. Nyapota be deny no nwetara. Eto agosi we di Ogechi, abiagosi ya date and again message send there na WhatsApp no oguru ya. So eto akaye esikwa megene were pitch ya na jamwa pada na somebody ebe a declare Ogechi wanted, declare Jinjin Venza wanted. Never na no distant time. Ko happy biasa. Wait. But that one cannot stop me not to tell you the truth. Who is Mado? You don't hate Ogechi pass me now. But you cannot stop me not to tell you the truth. That who is Mado? Who are your job? You will be in here. But na bona will get the naja. How you can you hear them? No book get the naja na go super ba wa. O mo na so ya na boga here. Hello. Hello. I did. We're going to be crazy. Every saga on ya. Okporo page side ya, okporo page side ya, okporo page side ya, okporo page side ya. Nwanye enwozi ezumike na ndụ ya. Ugebe naja onwozi ezumike saga instigator. Ugebe naja onwozi udo mkpụrụ obi everywhere ọ na-akpọ, everywhere ọ na-akpọ, everywhere ọ na-akpọ. Okay. Everywhere ọ na-akpọ okporo side ya, okporo side ya, okporo side ya. Na cause ndị mmadụ problem for ndị chọrọ ka ọ cause ha problem, not somebody like me. Emere me avoid in time. Ọ chọrọ ịbịa mee that to me. Mgbe no ga gwa say I can never bring you on my page. Ọ mụchụrụ ya. Okay, see me if you danger anwa ka ọ na-abịa, you have to make any avoid it. Obia ka obia use obi on the use Jinjin. Baby akoya ya say I can never bring you. Kono na ebe o me. When and mbụ na ndị egede na arụkọ ọrụ, ha sị ana m stop, I stop them. I say ana m overdo, I will overdo. Buga ebe na jabela kwa bịa mee ihe hanky panky with me. Nsi I can never bring you on my page. Onya bi we ju gbasa saga. Mana Jinjin emu ụdị akọ na uche anwa. Duto enye 50,000 ọ dị aka. I dey 50,000, get upper hand, better the problem 1 million naira. I cannot. Inye 50,000 biko ten problem 1 million naira mega avoid. Mana Jinjin bụ inye ha na do to the reason well. Inye ha 20,000 naira. I choose bịa na page arịa mmadụ ihe kotere okwu 100 billion naira. O mee do to mara ihe. He can't give me 50,000 cause all the problem 1 billion naira. It can never happen. Man go my 50,000 can make avoid. That is how a reasonable somebody think. Obogide kon and care fortunate. Obogide and care after that. Now Jinjin ma bịa gị buy saga to PJ fashion. Ona chiete o mene adama watch again, adama watch again, adama watch again, adama watch again. Nebi no ya ka ọkọwa na ode make a point anymore because since injidere with that small boy na goof. Onye my way. E kana no ava no ya. Man no so onye nka oda kpozi kinsel onye oshi. Oda kpozi afa me bigie no na aka me bie. Ye nka ri bie mbichie mo ochie mo for less ya na. Nya tampa na anu yo koro here. Mbia nya ochie mo for. Nwanne gị nwaanyị ko ha. Na watch here, right? Because I'm on a saga full time, always saga member. So one on here, on here, little she did that. We call it windows. But I don't be a baby as I don't pay a bit, Maryam. I've always Ogechi. I
Ogechi na-eji njim efu ọnụ ịbịa na peji mmadụ kama ihe eme gịnị oke don't worry ka ọ mezi ọzọ now ịbịa na peji mmadụ onye agwa gị na ya bịara ya wee bịa ọsa ọhụrụ ka akwụnye chọrọ ikwu ji njim atụrụ ugebe na ncha shọtụrụ ngwa onwe peji dan shọtụrụ ọnụgụ with 20,000 ego ya da akarị 20,000 onye gị 50 je kenewe Chineke 50 onye akpọgide gị na fonu mee ka achọ na data ahụ agwụrụ ugebe na je gị 20,000 fonu gị azụ ka ọ eme kichọ na data ego ahụ onye gị gwụrụ na data o ji akpọgụ maka ọkpọpụgụ ọkpọkwara kpefere ya ọ na-achọtụ nwoke mmadụ dan ọ chọọ ka okoko onye ihorihu ekwukwo dị pim but the thing na na-ekwukwa n'ugbo onye a na-agbakwa n'ọnụ ị gwara ya like you said isi ya PJ nọ n'okpuru ya na-eze mmiri. That is exactly what PJ is doing. PJ just under her. Yes. To use her as an umbrella. Yes. Okay. Now, in watch here, ndị niile ọ the repetition n'ishi ha n'Interpol. All the same people ka PJ show the repetition n'ishi ya, right? Now, this woman, PJ echefu na case ya dị different from case nwaanyị a nwere with Ogechi ọkwa ya? Of course. PJ get careful that if you want to write a petition, you will start from the genesis. This woman never went to Fortunate as an onion with Ogechi. This woman never went to Alisa Travel as onion with Ogechi. What did Ogechi wishing me direct? Yanjikwa ihe a na-awụ ishi mmiri na oshinwa wu St. Ogbanje. Gịnị stọpụrụ PJ iti aha Ogbanje na petition ya ebe ọ ya bịara bịa mee ya note to the world na PJ zuru oshinwa. Now onye ihe ọ na-akọ now o make sense at all. Na nwaanyị Abuja kwesịrị o jere to Fortunate ọ gakwara ta Alisha St. Ogbanje ihe onye a na-akọ na ka ekosiwe machi agwụti onye a na-akọ ịmarizin ọfụghị ọnụ eji kparịa nwaanyị Abuja because nwaanyị Abuja ịkparị enu kparịa na ọfa chicken nkịtị o nwere gịnị mission if na ọkparịgodo the woman atụfọrọ ya ọnụ egwu na-atụzu ga ebe n'aja if ya ọ na-akpọ ya sister ọ bụ ọsị ọ nọrọ nye nwa create page wee na-akparị m ọkwa ifo ya na ihe ọ na-akọ na dozen match with ejinji na-eme watch ya ihe ikwesị ịma ihe ọ na-akọ na does not match with ihe jinji na-eme but duto jiji gbe fulefu ọṅụgo siga if you na-ekwu correct God bless you jua God bless you on what na ihe ọ na-akọ make sense na ihe onye nwa na-ekwu ihe na-ekwu ya da match na with ihe onye a na-akọ God bless you for that question. Now ịhụ na afụgolitin nje ebupụta nwa ya ugebe na aja now na-ekele m na ọ mụrụ nwa nwaanyị onye nwa oposturu agbụrụ nwa ya onye nwe nwa kọntaktị gom comment kwa ọzọ na contract Kelly ife afa mmadụ contract gburu ka ndị Sabo Ngori now ihe ọ na-ekwu na make sense gebe na ya ntị ugebe na aja ka ebe nwa nke gị nọ nwa mmadụ ka ije were iposuru edi ọcha iposuru edi oji iposu nwoke dị ọcha iposu nwoke dị oji confusion sọsọ datịrị elu na ọ gwabara ndị mmadụ enwere nwa emụrụ nke a mgbe ọ dị young nke a mgbe ọ na-akazi nka nke a mgbe nwa dị 2 years nke a mgbe ọ na-anọ n'oche different ball game the century na-ekwu okwu you are on it ị na-akọ onye ọzọ ọnụ nwa ga-ada afọ ka ọ na-ebe akwa Now, secondly,
Ogbanje mekiri ya note everybody that owo ya nwe nwa ka PJ ji nwa ahụ konuko ya iji hoto ya ọka lụrụ na-eletara ya nwa why not the busy na-agba. Udochukwu gwara Ogechi Okeke Njaka, Udochukwu lọl accept gwara Ogechi Okeke Njaka na nwaanyị a ji ihe and mama ya were na-anara ụlọ ego. Joe ga-ebe na aja na ọpụtago bịa kọrọ anyị tinye na ije si wee je. Lọl accept jụọ ya ihe na Udochukwu jere. Udochukwu ji wee were ring. Udochukwu jụọ ya na Udochukwu jere. Lọl accept mana ọ chọọ ka nke onye ọzọ ka eburu ya na-akọ ka m bịa ka nnuchi ihe kwuru bifo m nzọọ gị ya na maka mma egosi ebe ihe ka buffalo gba ndị mmadụ na that is efe nyere ka m bịa na m ga-egbe gị ya na ọnwụ ya nwe nwa Ogbanje kọ stori otu ochi were wọtakwuru iri n'afọ ya bụ ya akpọ ya shieli mgbe afọ ya afọ mara mma o buru afọ ime laa enime ọ na-alụ every time mana mgbe ọ tụrụ na dabaghachi na ọ dị ime ọ lọtazi Nigeria the next minute ya gba nwa ahụ na ọ nwụọla. We heard the whole thing from this boy, the horse's mouth. Now why did PJ go to this boy? PJ imebe this boy na apart from mgbe ọ gbara ọsọ gbaba na uncompleted building o mere anyị vidio gbasara gị. Why did you go to Ogbanje je nwụọ Ogbanje ya bịa proof ebe Ugebe n'aja mgbe Jinjin si na ikere ọtụgụ 30,000 na WhatsApp group fa kedu eme na imere Jinjin arrest mana Jinjin nọ n'Owere gị na ya nọ n'Owere ọ na-epigharị na be presence fa nwaanyị isi ọ Jinjin maka ịgbara jewe na be igwe na Mbaise gba anyị onye bụ igwe ndị Mbaise Reginald Amadi kedu ihe eme na ime ha Jinjin arrest? Does that mean na ikpu gị ahụ o wepụtara na ikpu gị n'eziokwu? Because I start from you. Iya agwa anyị ma ikpu anwa on nke gị eme Jinjin arrest ka ama ma ikpu anwa ire for 30,000 ma ikpu gị because the same thing na agwa ọzọ happens to you. You have to arrest Jinjin to prove you that ya anwa abụrụ ikpu gị ile for 30,000 na WhatsApp group fa. Yes, you have to start from Jinjin to arrest Jinjin because onye anwa wepụtara ọtụ ahụ si na ire for 30,000. So arrest Jinjin ka ama ma ire ọtụ gị n'eziokwu ma ọ na ire ha ọtụ gị. Yes. That is what PJ will have to be asking you. You don't want to go for 30,000 because you don't want to go for 30,000. And what is holding you from arresting Jinjin Venza for selling your auto for 30,000? Can you just be Regina de Amade Menambise? Then again, happens your Ogbanje, who's there 1 year there Sharon on Fiona and Callistus petition. All the same 3 people can get budget and Israel. Now, on a forget ya na one. All that petition mere Jinjin ji wee pụta ihe. Okunu kwa eno ya. Hey we guide ya. E for ya Callistus onye nwano PJ Ugebe na just said. Now nyaka oji. And then I watch you on your speech here now. Obozi PJ fashie ibu. Obozi ezuru oshi nwa. Obozi on a watch this speech here now. On a mind this. If you go say kwokwu now. Eze na aghọrị ndị ọ na-achị Obozi PJ fashie ikpu izuru ohi nwa kpọrara onye nwe nwa onye oshi ọ na-awọchizi ha atọ now. Petition PJ Ishem is a name. Now, I bet you I'm surprised that Oriakoma, like easily had put in attaching at 20,000, 50,000. Then I ask myself this question, can she wait again? Because as far as I'm concerned, PJ who been a woman that stayed outside Nigeria for more than 20 years and borrow money to buy flight tickets in other Nigeria, Biana, small boy, you do whatever. Only a na-ekwu now. Atụrụ ego flight ticket yo. O ji weje this thing US. Kuchi Geraldine bụ onye nyere ego ji wee mee passport. Ugebe n'ikpu anyị na-afụ ya. Mgbe ha na-ezu ohi na page group Ogechi ebe aka ọ nọ wee tụchara ya ego gbara ya ticket. Many people tụrụ ya ego ji wee gbaa ticket. Geraldine onye ara na London wee denye ego ji wee mee passport.
na ọ na-akụzi onye ọzọ ọnụ na atụrụ ya ego ọgba tiketi na the same tiketi atụrụ ya ego kpọji Amerịka. Ọ na-asị mmadụ anọ na tiketi ugo ebe na jọta ka ijere Amerịka eri mgbe ijere Amerịka ka ị metere lọla accept kwa ya ka ị dara ego nwa mmadụ ere ma moti Udochukwu ị ghọrọ ya nwa mmadụ agba anọ na village na-ata afụ mgbe ije ne nke gị na ọ na ha emekwe obere oge na ome 2 years anyị ama ka imi na anya ya adịghị we omebakwa 1 year isi na anyị mụọ na nwa ihe niile anyị na-ekwu na-abịa to you. Ofu ngụwa tụrụ ego flight ticket, ngụwa jere dị nyere ego passport, jee mee passport. I nwere shishi onye na-akọ mmadụ ọ na-efi ego hotel mgbe ị na-akwado na nke Ogechi 5,000 ka a na-enye gị iburu ụzọ onwe gị jee tọwa na ịma be dị onye gbajiri ndị mmadụ ebe ha ka Yokozuna efi n'enu onye rere ọtụ ya 30,000 maka poverty were nne ya na-atụ asị were mama ya na-atụ asị ana ndị mmadụ ego mama m ejiri arụ iwere na-ana ndị mmadụ ego na-apụta ekwu okwu ịma ndị yọrọ ego inside ugo ebe n'aja ịchọ ka nwepụta gị evidence. Do you know how many people contact him chat ebe na yofe ego in boss? Why are you talking as if na they want to such a thing to you? Anya adịkwa gị mma. Keke biko ka metụ gị interrupt biko ewela iwe. Chineke lekwanụ jealousy o. Keke, can you hear me? Yes, of course. Prison. Lekwa jealousy. Ọzọ obere nwa now. Maka ejide gị edisenti na ọ na-ekwuzi video ọzọ ịfụ na ọpụọ na side ya. Yeah, continue do self now. Lekwanụ jealousy. But justice can never pay attention to you guys again. Never ever on this earth. You went to her, she bullshit you. That's why you are angry. Ugo bere nanshi. Breaking news. Okay. Breaking news. Preach. Me. Nah, unu kwụsị na isendi onye nne sendi ọ gaghị awụ ọkụ. Take Maryam just supposed to go 2 seconds ago. On call ka anyị nọ since they send achọghị ịkpọ afa. Okay. Na-asị ka ewepụta kesi a na court biko na that day ka settle out of court. Ọ gaghị awụ ọkụ. Onye na-atụfụrụ ka m bịara. Ọ gaghị awụ ọkụ. Our billionaire trillionaire dollar. Oga work no settling out of court. Let the justice prevail. Kusine disturb woman and justice husband. Okay. Unu kusine sendi from the ebune sendia. Oga work in a sendia. Have you disclaimed that Nobu HIV? Have you disclaimed that no kidnap umazi? Have you disclaimed that na ezumo? Have you disclaimed undisclaimable? Are you still telling them what the man no can on social media ne bully? Okay. Unu bully chaya, you bully chaya send there your syndicates. Syndicate whatever na there. E bully cha, unu shina so na send the part of talk court. Ihere me buku unu chanine. Maryam justice will go with everything she owe on this earth. Justice must prevail. Of course. Nobody goes nowhere. Also, or oh God, I told me powerful. My walk. Also, or Tunubu. My walk. Ogechi's no evidence. Let's proceed. I know na court already. Their plan will ka yogi de one ya ko weputa here na court ka ha sizie na ziga make counter swing. I dey here. Obia kwereziano e weputa aside court good set to aside court no sizie na zibia sue we counter swing. No. You must prove all you have alleged. Call I made call her just less than 35 minutes ago. Now Sibiko okay, we out of court. Pull her from the court.
Ama walk. Then come to three wicked wise men, two, how will I put it? One man, two women. Ndị ọkọtọ. Yeah, okay, but listen, let me face you first. Let me give you my little 1 minute. Is it not the same person ireri ugi? Kino dia na ekwu he make a petition. Okay. Why did you leave the events agaga mewa aka apiaka family arrest? Esendiri gị ga mee onye ọzọ arrest. Gị hapụ onye gwara ụwa niile na iresiri ya ihe iji wụrụ nwaanyị 30,000. No, everything on a social media. The same man use on ya wee gwa anya. The same onye ahụ nọ na page ya gwara anyị broadcast it, showcase it. The video is here. That in iresiri ya ihe iji anyụ mamịrị 30,000. In on the same page, the same person. Now saying now why didn't I get Obanje? Why didn't you arrest them and you went back to the same person that sold your dignity to the world? Okay. Why you never arrest that man by selling the dignity again 30,000? Pure water. Until you got to talk about justice, you have no man to talk. Until you arrest that man for showcasing to the world, 30,000. Ordinary. Only that time I will respond to you. Now because I don't get time to respond to you. You are irrelevant. I don't even know whether you do it. I don't care. Now, before you can talk, you can open your mouth and talk as a woman. You have showed your dignity. You have none less left. Go and restore it. The only way you will restore it by arresting that same man on a page here to come and prove to you. Ebinore Ugi 30,000. Okay. Can you bring out one him or showcase us name on one? If not, to get return on one also, you are showcasing one also. Come out and use that baby and do video. If not, go and return it back because you are showcasing one also. Okay. Impersonating another person's child is a criminal offense. After you made these two things, I will now tell you how far I've gone with Obanje, and I have a right to decide to forgive him. Then, if you know you have forgiven Onyere and the return that child you're spreading everywhere because so you have no right, you are no position to talk when another woman is talking because you have showed your dignity as a woman. Nonsense. Useless people everywhere. Preach on, my king. Because for somebody. While we are in the group, PJ, you never brought 5,000 naira. Yes. But you were busy now. Now, why are you I ask you, how many did you bring? Egoneki wetere. Obere na ekwu jabo. Oneki wetere. Egoneki wetere. Kwanara ka ina naru. Ina ku na ma ego police 400,000. With 30,000 na onye police. Happens them be a marriage ijekwu boni. Egoneki ji me boni arrest onyoshi. Now, I had another story. When you are doing business in TV, I'm a position in your than take that go and then I take it on at the end, she shake up with the hotel. Uge Benaja, Ogana to after dark, she shiga baladia. Okwanara kenara, where nega to us negate that, only Chukana, a bedito, Chukana, Indicana hotel, each one on a hotel. Is it not the same thing? Ogechi no kwamba kukuroku moto ke ono gara potaga to mo no famba if you Ogechi so me o kora video call boss aga ahu ya na challenge gi bring it out she karate PJ you never brought us 1 naira. If you can stay with Ogechi
9 years to 10 years. At that minute, you denied her for that on Ogechi also. On 1 year on that people again, actually, she got it. Is that joke and joke, okay? I'm going to support you now. Yes, people are sure was one day. But as for her, one leg in a full time or always saga member. Oh, she they are going to say, you know, Mother, these people not in her circle. They are just there. Just like you said, on our day, fortunate, Aboya baby nurse. Fortunately, they Aboya Barcelona. Most of these people, if they are working with her to go and fight Fortunate, is number one example like you gave to her. The only person that tried it, I watched her video, who just about there, Mirabel. It's only Mirabel. Yes. I tried to say, okay, let me fight for this woman. But PJ no not talk about Nigeria connection in Abuja. PJ never uttered a word. The same Ugebe Naja Bekute Jinjin na the same page here. Senior number one, but I can't buku. I'm gonna tell you, Ogechi Okeke Njaka. The same connection on Biakwarena. Coach is not now 1 year, eh? Useless Ugebe na check and then may teach you the lesson. Fortunate. Okay. PJ never said to Fortunate, see how is Abonyaka. Even Kinsey, allegedly, I put out challenge Fortunate. Okay, for the not you cool. Okay, for the unassisted can be. Channel, my dear. Even intelligent Tony never came out to challenge these people. Also, I forget about rather how it is, but fortunately, I had retaliated to this woman. They would have been not fighting pastor. You play like a Jamaican arrest over a cantana and Ogechi. And this is the woman, the circle you put yourself inside, believing these people are with you. My sister, I will call you my sister. If you call me my sister, is in on the wrong circle. And I have seen all these things. Let me just put it this. I have seen all these things. You just want to use all these things to get fair. No. These people are hypocrites. Okay. Now, circle up was saying, no, circle no. Blackmail area. Ugebe Nibu. Circle up was saying, no, circle no. Blackmail area. Play voice note here. Pochaya all sorts of name. Eba Patagonaka, Ebrezbo mad. And I quasi can be a John Mado. Hypocrites. I know who gives a gambling. Look at from but you have to do now. You are the one spending your money. Kingsley came out and lied. What you could have 400,000. Kingsley lady, came on what they are aware. 1 year with the 400,000 just to destroy your name. Intelligent caller, one on about to Ogechi, Fortunate. If you know what I am, 1 day, that you got a session, and that's the commission, and they put another 250,000. Can have one together, get it Ogechi like a Fortunate. This is what intelligent caller said. So if they can go this far, you should know that they are just inside there because of the peanut money they are getting from you. Like Jinji said, Jinji just didn't get it for 1 week. What's your reaction? It's a very good advice. No way I say we don't want money, we don't do them. Try this. Hey! Confusion. Obajere benke Fortunate. Call in your paricha this woman or query. About the neighbor and advisor. Wow! Abu the year of Afamano, Cynthia, Ibu gave an aja kwese, ifere. Awa zombie. They ain't got jabu out of point. You better decide you go in you. If I decide the barrier, if I decide one leg one, it just advise a boy. I know. This I that be oh no, I was modern. If for all no, they almost get out of 30,000. Bukuna won't kill 30,000. They can book one.
plan the thing. But from this set of people, block all of them out of promotion. Oh. And then now see how the thing will turn back to you. Get ready, but I go side in cage. Is it advice? I was there. Why, ya block one do two. I found was it too. Hey, confusion. Why I would know, Lodo? The young man has society on block on this. You hear them we got there, Maggie. Only put up or see on a page fortunate. Came as I said, I do ya block. Actually, needs no create page with an app or a no for page. You don't put us here, put it. None your blog was ended. Who gave an idea who knows and we're fat. The aburi fat, and may go now. I not blame you. Zombie for catching pies. Eti how more than a reason. This is saga. These people honor them will saga you because if what's all I have is a nigga, the problem may be for you. See, everything seems that will be so bad. Who gave an idea one night then near go. My nepota saga this woman. Pona page fortunate. Sina one yan a bakara shen. Now one yan you fake chain. About our name, no shen and me. Jackie and just had one is to know you fake shen and that bookie. You could name for 3 weeks or 1 month to that page fortunate. Today, not in and use the same person advice. Give an idea, Chineke na America better. I want to get back to away because zombie can go too much. Oh, only for a full life. No, nay, fake shen and that book. Can I just add? I look at the job again. Now, see, I think I can't see an page part of an icon. Kissing out every morning, kissing about tomorrow, baby. The police are in charge of the mobilization of was kissing. Oh, why? Only a police will be just a Upon a matter to go phone. Or 1 year, or when I want to more. Or Joke Kaisaga, Umbaya, Umi Ben, and Mado Joromo, Kaisaga, Umbaya. My brother Meramaru, who gave an Ajapalia Maconia 70,000, with a 70,000 naira, each year back. Oh, when young will half a major for a poano, Manana, but a man want to go back. And they come. Would it be you can put population in the police again with the Ogechi? I now think I actually here, and actually this police woman now. Oh, that's it 2 times. Oh, thank God, no sorry, no, what they go. Okay, for Yana. Okay, continue. I don't know whether you can. You will see when I'm sharing the account. I pay Yamasaga. You cannot hear Yes, to I do my way now. No, I'm job and I get anybody that would stage. Yeah, you're kissing. But you never program that will pass because I did not give him. Oh, I forget. Yeah, check it out. Oh, I forget. No, I'm more not a mego. And I'm on a Diego, yeah, no, no, can't you wear hapo iwe batiana my life upon more upon nano don hey chilekenda hey chejaran de mane obrozua 20,000 on enye idiot okporo na my live video before okpo ojego na nke jinjin na ana me put account ngwesi account na put ogbasara gi advice ayi na nyem je nie jinjin venza ọ na-anọkwa jijima asị nye ego mmanya nkuzi nke bụ gebara aja atakwụrụba m sa na m anya ewebata gị na my page na what's na ego don't worry continue ama agwọta gị obere abacha na anyasị ya ihe ebekwa akwa n'abalị a
How will you make cases today? Now think of you when you stop people kissing the JBA ballot. When you stop people the table when you are with them, you never pick their call or talk to them for 1 month. Now think how they're gonna treat you. Ugaba naja. Wanye emere gane to the buyer saga. Ogo siri ibu efulefu. Wanye emere jinji benetin, jinji buyer saga. Ogo siri jinji bu efulefu. Then ye nwere okwu. Wanye nwere yo mere Sharon buyer saga. Ogo siri na Sharon bu efulefu. Wanye nwere yo mere Fiona buyer saga. Ogo siri na unu nchani ne bu efulefu. So what are you saying? Confusion. We all know that this is a circle of people that came to social media believing there is money. Some people make money from social media. This is the clique of people Now, since you get yours apota, Jekuni Jesu ike, mba. Jene efeki mwenye audio, mba. Ngodi emoro, jene anya, mba. Etona na social media mwari. Ebe di egade apota. Egade apota skwebe, mwere egane ekeba. Kedi hi ka na-epiare na social media ga-erube ebe n'ikwu. Ajụ ka nna ajụ, a na-eke ego ebe a na kpụzienụ na jee na enu audio side gị anya. I'm coming. And now they want to use it under you. Fraud Ariana. Because you have to rethink. You have to recycle. Those people don't have to recycle them very well. Know the ones that are for you and the ones that are not for you. And trash them. Because they are trash. You need to trash them out of your life. If you want to listen to this. So if you are side ya, kocha one or the best side kejija, was a doya nabatana do. Ocho 1 year. Kanyanya de Panama. If for confusion, ya, the Yona Mari, you do 1 year. Uri here and I don't apart dotty, zombie. Yes, she. Don't then make we hold on. No, then make we. Oh, I cook one ever. Can go soon. Oh, no, Fukara. Kerebe zombie. Fondena amore ya na onye na-ekwu ihe a. Cheka ngosi ụlọ ọfụma. Na onye na-ekwu ihe a. I curse you today. Chineke gbakwago. I curse you. Chineke kpọgọ. Chineke kpọgọ. Efulefu. I curse you today. Tugbu onwe gị na-asị. Ị na-atụgbu onwe gị na-asị. Na-ekwu chọchọ. Na-eke ihe ka enyi. Na-eke. Onyere ngụgba. Degoro akpa aka mmadụ ne. Na-enye onye na-ekwu okwu ana. Dee ka ọ dị ka ekwensu ne. Dee ka ọ dị ka na. I curse you today. Receive sense. Curse you today. I curse you today. Naya. Hello. Hello. Yeah. Oh, yeah, going on a speak out. Okay, I'm kita. What? Kisili enwere one thing m chọrọ ịgwa gị. Okay. Immediately bụ the thing. Ka m gwa gị akwa arịrị. Ndị Igbo steeti na-akpụ ya akwa arịrị.
Then on the Anambra State, Aqua Lele. The reason you cover these two words so that they now got a hand cable, got a cable. Yes. Aqua Lele, these people they now. Yeah. Aqua Lele, I make good joke yourself, a grandman go to me. Yes, prison. Udia quality honey bekita. That is how I have to explain. Due to what they have tried all the possible means. How will you keep you destroy your group on? And when I say what that is they couldn't get the chance. I try so many ways. Come Maryam justice disown no PJ. Say what they want the means. Everyone aside think I try you said not try kobo na nyande mmadụ. Say what they want the means. Are you hearing me? Yes, prison. So the better alternative for them would be making it If I can some more than one, I can make you a luas chadiaka. I can kill some more daga. I can kill some more. Prison. I don't find who get the Naja, they go totally confused. They're gonna come mother. So, where has any other alternative now than if prison? Because has Menuga Unujiha, a sin Amadia Unijiha, a sin Etija Unujiha, a sin Ibuja Unujiha, a sin Azubia Unujiha. So, the only Ega George has said, because Timo Guinea Camele, or what you wear, John. You want to go? So, I don't think them go if I make it not this relevant. Only you watch if it was Yahana, Mary Cabo, or then Cabo, as I call Barreco. Onenka. If any night have to go, if you run aside, didn't get fortunate. You get that and you get that who say, give me but I know not about fortunate in war. Nay, put fortunate in that ladies, Bangba the Guinea Canada, Madam Justice. In an effect, yes. More now, what do you keep now? Oh, no, you get this thing in Marco. And when he said, when he said, a cousin that they are fortunate in a letter now, whom Maryam Justice, who need to it, happy home in the Bawia war. And when he anything fortunate in a letter now, who I officer had crossing 10 years, can come now. Oh no, had you since 10 years, you can have you wear one now. No, fun, anya. And when anything, funny, making you one. Fortunate, animal, fortunate, as a cookie. Even a cookie. A cookie. Yes, I'm going to say, fortunate, a cookie, near Maryam Justice. So, who question he was to take out? All you know, Mabu, all the mini, Ekubumopa, no tuto. He mini, Ogechi Okeke Njaka. In as much as no age, they give him mini. Nothing can be now, again. I want to sit a man, yeah. Prison. Yes. Na kita kawanya ya prison onya na ase na ha nwere ego deles na akwoyi eri ojude le aba okirika ka oje yi yaru ya petere ụmụ agadi nwanya
Ye yara na agari na n'Imo State. They go to Ekite mmadụ Ekite. Fwa Ekite. Yiri abisa forest na akwale. Ugede na aja chogide we. Onyere ngụba. Itie that is go itie with mmadụ. Opero. Onwete heavy. They back ya dị aka o ji ahụ n'ọkụ. Onwete heavy. Ogo no kponi aka elu. Enweghị alternative ọsọ o nwere. Enweghị alternative ọsọ o nwere karịa ibe akpa. Aka o na-ebi n'ọtụ. Anyị ma their games. Party na hapụta like this, what got the woman, call the woman is shake, the woman and meet ha chọrọ ka o mee. Onye kafa bụ. Onye ka. Ịghọtara? Party can divide their Igbo land into two. Anyị na ha agba that war. That na mmiri ọkụ na-egbu mbe. Prison. Ịghọtago? Yes. Onye nke pụta like this, ọmada dị woman, ubere pụta ọmada dị woman, oke pụta ọmada dị woman. Ụmụ nwee ka na-ezuzugharị. Look at ebe their high chief nọ. Because as far as I am concerned, Ogechi is their high chief. Look at ebe their high chief nọ. So everything is for these people na-make it now. We ha na-akpọ akwa alele. Ezigbote akwa alele. Akwa alele. Ọ bụrụ na ha chụpụ ụlọ from modern justice, ha ga-anọ with that woman. Can they be able to be with that woman? Can any of them be enwere ihe a na-akpọ that is mmadụ inwe umeala. Enwere any of them nwere umeala? None of them. That one. With this woman, since you know with now, I can go if I have a go online. The people go man over. I say carry putago. Oh, no one. I say carry putago. You take these people in the kita now. Just tell me one person you want to kill on with mother without gossip. Any of them? Or Sharon game with mmadụ now for complete 1 week without enweghị ihe o ebupụta. Or the danger game with the mind, with somebody just were onye ha ka nwanne na-enweghị ihe ọ na-achọ n'ahụ onye ahụ. Ike ọgwụ ha. The danger. Ọnụ skita anụwa. Ugede na-aja late jigidere onwe ya down to the extent of going to Angola Callistus. Callistus. Yeah. If you able get the na-aja nwetaziri level ya kịta. Okay, the same Callistus ka dị ntinde na-ekwu na enweghị ike dị ndụ n'ụwa meke ife wutinye. You got the point in there. So you watch these people, how are they harmful that one will be coordinated and they are trying to put us on that. So the only thing you get me when everyone was in the phone, since I do airport, if on everywhere is quiet. That no sense. Okay. Since you want here, I got the one here. I got the one here to wear white. So they have tried all their possible best to make sure that you people scattered. What they have to say in actual. So how I know they better be careful. Fortunate or not the China, every person you do put online is because everything had a name with a meaning as constant. If I may go take it now, I will turn on. And when the Akuka him when the beginning, action speaks louder than voice. So anything now without action, Madam Justice and the group who need thank you. Thank you. So you know, my can have a back, but to Bruno did that anything had a keep our yes, you're right. Okay. Thank you. Okay, Norma. Thank you. Continue your program. No problem. Thank you so much. Okay. Thank you. Yeah.
agadi nwaanyị a bụ onye rere ọtụ ya 30,000 na WhatsApp group wee gbara wee jewe na Mbaise efulefu nna afụ ya onye a rere ọtụ ya 30,000 onye ọ na-afụ ebe a efulefu a afọ ya Cynthia Amadi rere ọtụ ya 30,000 so na onye ejeje meji njimares onye wepụtara ọtụ ya oya prison. Okay, good evening, Kinsley. Dalu. And good evening, everybody. Hope everybody is okay. Yes, I do. Thank you, caller. Well, thank you very much. Yeah. Yeah, more people. I'm not maybe a buyer. Over, try the book because some people are you see, Maryam justice, they are saber for that one. If I think negative at all. But justice is still going to appear that so opera with anybody, yeah? She said it now, and as long as I'm concerned, I'm not me no more. I'm a phone over more. Offer the council came when. Since the disquest of justice is up in one place. I'm on one place. I'm on here in a band for one place. I want to move out of this place. Yes. For one place. So when you give them advice, when you go one place for one day, that's up right from time they walk up to one place. That's when they advice. Then advice and I walk. Oh my God! Oseba puto obanda sa go sila kanda obanda go seba putaba kanle gente. Magarante. Since the disgrace of justice, this side has been, and this side has been on the side of the truth. I believe yeah. It happens that the Maryam justice is on that side of that truth. You believe you say no. Onye ọ na-ekwu okwe ya na Kisila na-ekwu mba ya na ndị ọ na-ekwu kedu ihe a na-asịzi aja delike ndị ọ na-asị blọkụ ndị ọ na-ekwu afa ya na Maryam justice a na-ekwu ọ ka ọ gwere bụ na ọ na-ekwu okwu onye a ozu o ji gị ibu na-eke ọha moto ada abazie na-eke agba yara elephant before I curse you today Chineke bụkwa gị ọnụ prison baba nwere ihe ọfọma kwụwa gị ọnụ. Somebody the one place on the Kembo because Maryam justice has been in one position on the Kembo where and they're vulnerable truth. So it happens that none on that side of the truth on the they young believe can believe does not mean everybody see I for injustice condemn more. Check you go there around them. Check you go there in the God's voice. Some of them have been this side. That side, the other side. You have fighting. I don't know what is going on. And the secondly, before this saga or question of justice, Bido, I know about Facebook. I way back on, I say, can condemn more evil, condemn more evil. Ogechi Okeke Njaka. Did you have for be? Go data because before you matter this Facebook thing of 18 kids, all go just get you the data. Of course. Matter Facebook. Do one with smartphone, Android phone. Do one where. So here, can you have a mother eligible after? Because I'm money got born on the on 708. You know, I call my dog no eligible after. No eligible after. In any the person that could be with you, a feed the family, and be feeling on his or her own. Can you see them, Melia?
Emily, Kefana said, Mother, don't you eligible after? Okay, still saying in your Yobuna, upon the name of your name. When you name is Okay. When you come out of mother for mother something to appreciate, because as they leave, you said in the presenter here with just appreciation. Now I know we are on a Tory go to America. Tory Amigo, Yaradin, go to my passport. But I why you are so can you on cause eh? If you live. And you need from you just appreciation. Okay, now we look at one man. We look at we're going to say that another time happen here. We look at Menka. Oh, what are going to do here? Abolujeba. I think I'm not PG on here because I'm not make PG on a fight. According to you, to my understanding, PG in our fight only with the room we are cool. I think no fight that on me. Only with the room we are baby Facebook, who know the and the corporation knows or wrong. He made PG accuse those long. I know where he confirm where. But I'm not on fight. He was the long way. He rest in peace. One year we I think no after this PG in a fight. No yet a PG in a fight. I'm not me PG and equally. No, when some people are having a lawyer in Africa, honey, you know, don't go to do. This is being the people now have said about Maputa, Hamageba. I say about Maputa, Hamageba. It's still about Maputa, Hamageba. Geba. Ne kuniku no bona. Ne instigate. On Jebo instigate. As of that time, I'm a man, time America. Time America on about that time. Manoga put a condemn on Oya Saga. That's not Genda Puta, over Haputa Coche. Right from day one, that Maryam justice has been on her own. It's not a fight, a good thing, a good fight. I want to never know. Since I'm on a fight, fight. We mean that no will fight it mad. Does it mean that no will fight it mad? I'm not. Maryam justice is because after this case from court. Let's assume I've said this thing before. Let's assume that Maryam justice is out of court. If at all, not very here. Only her own single filing. Get what on Maryam justice call a weapon. Only my court or secret or traffic and Kiaga. Other cases will be there. Maryam justice said, no, the lady has a case. Multiple cases with the federal government. Can you know that Madam Justice here was a fraudulent NGO, yeah? The court. Oh, you here? So what are they doing? What are they trying to do? Go as many again as now here. Who is not going to the lady? Which that lady, that woman stood for justice. Right before here, if they go down here, go Maryam justice. So justice I have a go now here from day one. Justice about now fear from day one. So believe in justice. So I'm not moody with the bikuna here. But okay, let's assume more accept to the bikuna here. Call over the case to law out of court. All case now I'm moving the case here because at the moment there's a case here. All case now Maryam justice. Now I admit here or try to not your play bargain. Now such a play bargain case to law outside court. Case to law, Maryam just get like here we do from court. There with perjury. These people they move with nonsense sense. So now in my whole name, what's your justice? My God of name advice. Now go because you say name advice. You take go away again. This one is for one place. The son in from the one place. This side, we end this side advice. This side, the advice in the side. You don't decide that. You don't decide that. It's that advice. That advice.
Biko, I want to say something. To who it may concern. If I am a lawsuit, imagine what a lawsuit, and what a lawsuit. Please, to who it may concern, and what upon him or laugh. Or what if you gala di me? Or what if you gala me? Or what award I gave we? That says XORRY. Now that wrong way. Yes, I can go get it to where we do. Okay, see you because never. Oh yeah, Mary, I am not making peace with anybody. And then me ha, or the other is not issue, yeah. Mercy, I will not case in a court. Because to who it may consign, Ninkana ha chibido. Because no, take a flight above over the go and answer authority. Authority. Okay. They will act. Who it may concern. Happen to Galadima. And I have okay to the Amon or your Biko. Take mark today's date. Okay, Reggie, this Biko cancel your. Yeah, fair yo. How I go? Condition. Because I just let me get a melon for my job. That's what I this thing. It may a body condition here. Let me know at the end of the day, are your big yes. Making where your son, making where your people, making where your freedom. That makes things are priceless. And when you got measure, they say, I'm sorry. Because I'm sorry when you measure, because we're alone. He came in Dinana. Okay, measure. If we were all the kind of saga kind of one you were well, who the saga pico. Never my yogi pico. Walum. Can you talk a man? Can the answer authority? If you don't also give me talk or not talking about the answer authority. You got authority. Interpol, come with your lawyer. Don't imagine that's okay. Anything I get made a bill look in Africa set to loan. Over your place to loan. Only the conditions, yeah. Over the bros, yeah. Anything now to call, but never got that extent. I'm my your pico. In my injury, because every of the this thing, there's a room for apology, tender apology. Any room because when you have, or you have every moment of truth. Even when you have because Makangewa. Another law suit in a hard, another TV the set here off now. Anyway, go in the clear and here now. See this room now for apology. Or what Galadima, what are you call? Or what again? As well, say no one nigga. One nigga in the that space now to ask that forgiveness. One nigga in the that time now to ask that forgiveness. Neglecting some condition, but in the police, no what is here, me. Again, I'll get you come when you know to tell you. Do you know what you can do to tell you? What they said now for this, if you don't die, within with them now, then you might be really mellow. If you don't die, with that might be really female. Ogechi once said, now Opia, only one people lawsuit. Now everybody get received with a lawsuit. Of course. And everyone will be gazetted. Who never gonna get a no ability to who never gonna go get to get soon. To who it may consign. To who it may consign. Please look for a way. Look for a way to settle this thing.
settle this thing. PJ about that weekend. You see, they want to eat up the area. Or not, to who it may consign. Please, can now, you will make him to let her go. Look at what you're talking. On the phone, Apota. And you're going to go now, and they're going to how you date. Eh? Then, to who it may consign. Go and look for a way to put the necessary. Please. Baba, let me tell you one thing. And I didn't know. Yes. I can remember before anything. Now, Miriam wept time post to the end of 7 days. Kedia Jinji man didn't know to work. Now, how you cover their dead body, let them bring it on. Jinji said, then when a Queens, Canada, and the US and the UK, mother thought, now higher near 1 billion naira for court case. So let them bring it on. I was surprised. Because I use it now. On and there was how many years that money? Because that 7 days are Ghana and another time. Kawa ga they could not do anything now. Kedonia hana a messiana now. Nje PJ Abiago on with the gear. That's why Jinji Wepota. Akoya na waka moto. Later now, what about the PJ? Zuzu chai hana. Or maybe I say PJ one them wine. Adam sorry. PJ one them wine. Adam sorry. Now we'll get Benaja now. Now rant. Did you get Benaja seek any advice for Jinjin to stop all this nonsense on them and the tender apology cannot see it? Marriage dear now get Benaja. Yes, and I one of on the apata and a man Jinjin intimidate. Why age dear? One on a Fiana Ghana and on a cost the thing corner. So Namos one one Jinjin Venza also go do get Benaja Kemafia PJ by area. Eh? And more ye make a taka Jinjin Nadi from me and my family. Okay. I just know because hold on. Now, hold on. Let me enjoy correct now. Because let me enjoy correct. Educate moment of truth. I don't know what I said. I was just saying something because in a book I was a year but this. No, yes, sorry again. One thing I enjoy working hard, but I'm going to put on me to another road to Tapota. If we was here, you have great sorry again. Can you look at our way? What are you thinking, Alingi? Can you go here? I was just saying what you said the other day. No, yes, sorry, I came. When you make PhD careful, that is let me remind you, PhD careful. Who are you calling delusional? Me or insane? That's because who against I'm insane or you again I told you insane. Excuse me, sir. Don't insult the Baba Barista for them the comment self. Educate. Baba Barista. I didn't even understand me. Baba Barista, Abari Hogu. So one Abari na Baba Barista. You also gave a queen I watch now. Then when I your or 18 and age, the mother now, baby, I say, and I mean, mad intimidating. Came back when one boy, Baba Barista, go for a go. Borogi, Eji Kemiko, try to understand. That me enjoy in here. You got to go. So, the Kubu, ever knock out the first. And none of that decide now to justice. Now to justice. You want justice comes to because I want to peace over that game established. Moment I want justice. Educate withdraw, but I know so you got to go. Take cases you make peace na saga no one. Before you know it, it's a straight. So there is nothing like peace here. Justice go before. Everyone justice now, everybody will heal. Thank you, Clinton. Okay. Onye na-akpọ mfo na ka nji eme ka mkpọ ọgụ o
It's all then me and another phone, oh. Check and post into your number. Plus 234 2 1 4 8. Okay. Okay, so what draw? I know when I told it, but I don't be here because on that one can what the thing pause what the phone. I won't know what I was going to go never number call to the phone. So, phone number post through here because if you are the one calling, phone number I'm here. 847. I won't go on a phone because call one number. Now, for getting an against here. Hello? Okay, so how about good evening? Ejikedalu. Okay, okay, the other number I have to go for, but since last 3 years of last week, I could be last. And Yeah. Oh, for now. you're a great first recount. Anyway, barrister, I withdraw my comment, I withdraw my statement. Just like you just pick it in a way. I was thinking that you are just referring to me, maybe one of these days the lawsuit will come or whatever. That is what triggered this thing, but I withdraw the statement. Just like you rightly said, sorry. Maybe somehow this thing, but sorry can save you from 200 years entanglement. Believe me, most of the problem we are passing through, direct or indirect, as a result of not saying sorry or apology. I said it from the day one when this issue, just getting started. I told people that I'm sorry we have settled this thing. That is not everyone mad call a win, or everyone call a win. Just I'm sorry, we settled the problem. Oh, okay, say me, you might be in the limit with somebody. And when he just say, now you the person, even though you understand what I mean? You understand? Once you say sign of remorse, but sometimes our followers now cause this thing because they'll be gingering us. No, don't mind these people that are. Let me not use some words. Just allow them. So now I have to acknowledge you for the video you made, that apology, I have been expecting that from you, and I pray that Madam Justice will accept that from maybe with her whole heart, and I expect every other parties that are involved, both our lovely sister Sharon and Jim Venza, everybody deserves the second chance. In as much as you expect Madam Justice to forgive you, because I'm sorry to say, so a good friend, I love you, but I'm far be for me to hide truth from somebody if you really like him. Yes. I watched the previous video, they put the whole blame on Sharon and whoever that played that voice. We blame Sharon, but at the same time, when you that voice note, Sharon wouldn't have played it. So both of you have to share the problem. Whichever way, are you on that duress? But let me not go into that one. Let me not go into that one. You already apologized. To err is human, but forgiveness is that in divine. All have seen and come short. So Sharon, open all to already apologize. Or likewise every other person, because that time I play it's not about Madam Justice, but I was a kind of pissed off because this woman be a married woman.
It's not about what is happening, but KG, she feeling a married woman, now they about this kind of that thing is enough. You make that woman get jump into well, boom, or destroy all the marriage. This man, this woman, Anna Sharon, have been blackmailing men. Okay, no can they play? Oh, me the same thing. I heard everything you said. That none. Okay, none. Okay. Okay, guys. For more. Obona with them more play. If na this woman. In other words, she's a blackmailer. Yes, not only a blackmailer. Or no hanadi. In agency. Or no hanadi. And oh yeah, like it. Can be also. Okay, na net nehu. Yeah. Oh yeah, like it. Can do also can be sure. Because only a table Clement. Only a even fortunate. Only a Jim Venza before me. Can I ask you a single question? Go ahead. Okay, ọ bụrụ na ịma na m na-egbu mmadụ na m na-ezi ori na m egbugo first person, gbuo second person, gbuo third person, will you still enter my trap ka m gbukwe? You will avoid me by all means. Recently, evidence. Okay, no, but we are not preventive measure. Every man know me jinjim, many are fortunate, many every other person. So you have so you have avoided that before, but the mistake have been done. Thank God you have already apologized. Okay. Fine. Only made that such thing. I don't mean them exist. Yeah, get one upon Only an idea norozi. And they believe that the same thing might applicable to you the same man, because you're in a man or one. A we go only Maria. Each way Montana, Maria, where naga. And I'm going to end the question. I'm not. Secondly, this Okumuna one year, I chose me in because I have tender apology. I chose me in a kota there. I kota. Yota. That everybody involved. Yes. Yeah. At the same time, I have for me some of our followers, our brothers in about the person of Ugo Benaja, Madam Ugo Benaja. We can condemn the act, but not body. Hello? Take it. Hmm? Cut off this animal, please. Cut him off. This guy is cute. Cut him off fast, please. Okay. Yeah. Where's the wood? So wood. Hey, I had. If you can read a man, the mother. Yeah, no. Ejai. Ejike. Now, educator, when you work out and when something equal. Now, for so many years, Kadise Cynthia Made, na Ogechi vam. To the extent that Yawa Bonya Putaran Biagwani, restaurant able Ogechi Maria. Why not Ogechi Okeke Njaka? Mbiaka, Nyawane with every information. Now, whereby na shop Ogechi mepere, as an ereni, na enwere na erenia, na agbara the place oku. Eba haboku, Ugebenaja to us. Ugebenaja went to Chicago. When I trace yare, on our video ne, Ugebenaja meguru, about chapter ebo getting our war. On our how many the video de. Because Ugebenaja wari honaro na America.
no ina agari achọ ebe Ogechi nọ mbiaka to the extent no na voice note anwa ọ kpọrọ the guy ebe Ogechi nọ the guy wee gbacha ya ebe Ogechi nọ wee gwa ego ne ka ụnụ ya akwụ ya Ugebenaja wee sị na ọnya ya akwụ the money ya don't worry ka ya na ya na-agbụrụ. Now Ugebenaja apụtazie na-emezi claim damage control claim that not just gwa the boy egosikwana ya be prince na-emezi nonsense damage control. The boy jụọ ya how much ka ọnụ ya akwụ ọ sị ya don't worry na ọnya nwe ya akwụ the money. Ọkpacha na-arụ anwa. Now intelligent caller apụta wee gwa ndị mmadụ na nwaanyị a jikwa dọkụmentị e wetere from embassy na o jikwa nke from Interpol kuchina intelligent caller sendere ya pụtakwa na public gwa anyị ya and she acknowledged no ji the whole thing. Why na ọ chọghị inye fortunate fa na o wee nụzie na Jinjin Venza na Saga PJ fashion ọ bịazie bi eme damage control ka ọ gbazie nwaanyị Abuja na ndị nne ya n'akụkụ ya egbu ya ha ya edewe ya mana ọha nwa bụ ụzọ wee mee gịnị wee gbuo ya wee debe ya gbanwe ndị otu anyị selụlụ Maryam justice out. If not for them nyanwa bụ Ugebenaja Jinjin Venza Sharon Fiona joined with ndị otu Ogechi Okeke Njaka wee na-asaga Maryam justice. Even when this woman did nothing to them, even ihe niile ha na-akparị ya ọkara wee raise any words against them. Ọ bụrụ na Ugebenaja n'ihe ọ nọwụ onwe ọrụ ọ na-arụ na Amerịka gbaba etu a nwaanyị a si akpagharị kọl kedu mgbe o ji arụ ọrụ arụta ego. Ọ bụrụ na ọ datụwa Okombi ka na-aṅụ gufu na-eke ịchafụ n'isi small boy o ji wee chi ime akwụkwọ Ugebenaja ọ bụ na with you and this guy ịma nwa akwụkwọ na America says by me aga m eti gị mmọnwụ if for this charm marriage ị chọrọ iji this guy wee mee ka ị nweta akwụkwọ it can never work. Mark today's date ihe eti anya m o m ga-agwa gị na that is cancel ịma nwere ajọ obi. Ugebenaja that guy iji chọọ inwe akwụkwọ na America it can never work says by me and my workers and my people and my gangs. You can never have that paper. Obono maka that Okombi forget it. Yen na gwagi yawo done and dusted Ugebenaja. You can never have paper from this guy because I will destroy everything. You don't know me. You might on yambo. You cannot forget the wicked. I will teach you the language and teach the Jinjin Venza. When I never know who on a jam. Okay, before Ngua. Anything about an American visa passport. Ugebenaja, forget it. You can never have it. You can never have it. Confirm. Can na gbage ya. Because he have him a wish in your Ugebenaja, everybody nga bungo sige now. Ibe wakwa na social media na abanya. Iyama no bro no bona. Kia insult. So that next time you will learn in a hard way. Next time you will learn in a hard way. They teach you the lesson you can never forget in a hurry. And I drug me to Namona na be a con. Yeah, how are you? Yeah, how far, bros? We thank God. Yeah. So, now after Gongu, Nguabu Ugebenaja,
I saw you lose go everything about them. It will get you to lose America now. It can go you to lose America. Mark today's date. Look at the condition of Ogechi Okeke Njaka. Nobody is asking about Ogechi Okeke Njaka. Let me see. Council. You want to post through. Let me see. I want to see another. Ara ya born on this social media until una put a public to a back with a clear on. Let me see. Let me see the post. Let me see. Please, why are these people still making calls from? Maryam has never asked anyone to come and fight for her, and Maryam Justice would never. So whoever that is talking nonsense, thinking that I need him, I don't need anybody. Neither you guys should just be from Imo State to Abuja here wanting the girl to be released and this case should be settled. It's never going to be possible. Did they really told you guys that her associates are still bullying me? Me and my children, my husband are telling us different kind of things. Let the justice prevail. Please, why are these people still making calls from Imo State to Abuja here, wanting the girl to be released and this case should be settled? It's never going to be possible. Did they really told you guys that her associates are still bullying me? Me and my children, my husband are telling us different kind of things. Let the justice prevail. Please, who are these people? Okay. Now, hold on, now some na Nija na ya this year. Ija na wa ban ya this year. Ija amanda ya this year. Governor Ezoko is now doing charity for Nwagwata. Yes, it is very nice because he made Nwago to stop the frauding. So, hold on, okay now. Onye ọbụla ebe ọbụla onye si abịa a na-agwa na ezi agaro problem some people nwe bụ ha che nọsọ nwaanyị a bụ ndị ya na oge problem ndị ya na Ogechi nwe problem ehika etu ajinji m nọ na ndị ọ dere RIP ndị ọ dị HIV ehika many people are coming for him ịma na ọ mara ihe na-abịa ọ sị na ya mere this guy nọ Germany o wee gbaa ọsọ kem nke ọ dere nwe RIP ọ mara ihe na-eme no jijibe nwere idea what is happening to him now. Enwere one guy mere comment na nke Jinjin Venza a na-akpọ Eric Heg oge mụ na ide water nwere okwu that guy bụ onye kpọrọ na my Facebook one day request a live wee sị na oge ide water nya ya eweta 1,000 euro ewee mee ide water case na nke emekwa ha amụrụ m onye ọ bụ and mụ na this guy onye adị ojide mma amarọ m ha ịkọ ọ sị na o jikwa akaụntụ m ma ọ na mụ sendịrị ya akaụntụ m o je na nke Jinjin comment ya na ọ na-enye m ego na onye m ego na ma na-akọrọ ya this guy ọ dị mma dị njọ I don't know him mgbe nno wee mara this idiot but one time ọ bụ na onye remember that guy be Germany ọ ga-enwunye ya chụpụrụ ya n'ụlọ o wee rapụ nwunye ya na ụmụ ya wee gbaa ọsọ all this guy can na agwa na ya this Eric Heg if you guys remember
mgbe this guy bi Germany ya na nwunye nwere okwu nwunye ọ mụrụ ụmụ na-abụ ka ọ nede nwaanyị wee chụpụ this boy ọ bịa na Facebook na-ebe akwa akọ ka o si wee je ka ya na isi ije si wee na before wee gbara wee jebe UK and this Eriki Heg anara etigoro anyị etu onye ọcha nwoke ya na ya bi si egori ya pants na the man is a gay. If you guys remember this Eriki Heg nwoke Mbisa is an Mbisa man. This boy bụ onye nara etiri etu nwaanyị nwoke ya na ya na-abụbi na-agbatara ya n'ụlọ si egori ya pant red na-ala ya n'ike that time na Facebook or that guy. Amụrụ m onye data anụmanụ bụ si na Eriki Heg onye a na-egoro onye nwoke ya na ya na-abụbi n'ụlọ na-egoro ma pant red ya bịa na Facebook bịa gwawa anyị ya ọ na-egoro ya ma pink ma black a gay man ya na ya na-abụbi n'ụlọ na-akpọ ya n'ike. Adị m asị na ihe na-agwa gị bụ this guy bịa na Facebook bịa gwaba anyị that time ka ya na nwunye nwere nsogbu na Germany. This efulefu bụ onye bịa na kọmentị ya na nke jinjin think ya na m amarọ history ya mgbe ọ bịa kọrọ anyị etu ya na nwaanyị si wee chụpụ ya na live Facebook and etu nwoke si egori ya pant red zuzuru bịa na social media sị na ọ na-enye m ego ma na-akọrọ ya jikwa gbawa nọ nwa ewefe lukata onye nwaanyị chụpụrụ n'ụlọ amụmụ ndị a nwaanyị chụpụrụ n'ụlọ ihe mere ha ji wee daa iberibe ma ndị a na-egoro pant. Some people could remember about that Eriki Heg onye jeneke onye na-ara n'ike iti ọtụ sị onye ọcha ọbịa nabatara ya n'ụlọ na-ara ya n'ike egoro ya ma pant red ma pink ma blue. That idiot bụ onye na-ede that comment bekere m ihe mụ na such person ji. Isalim Mbisa man onye na-abụ ọkpọ jinji masị nwanne nwoke from Mbisa na-akpọ ya from Germany ebe nwaanyị chụpụrụ ya ọ maghị ebe ụmụ ya nọ were otu day ọ gbara jewe UK. Eriki Heg ezi a na-ala n'ike egoro pant red nwoke ibia na-ala n'ike bịa gwa anyị ka esi arịa ya n'ike. That useless boy bịara ewetara m ọnụ na social media. Yes, and she was saying it on air. Okay, channel. Yeah, how many years ago can that in there? There are social media, there are cook na social media. And when they were here, after that animal narrate and one picture, ya, or goes when I rate here, Kawan is chupia poro moya, chupia nuno. On a kuja woke, on your bataria. What can they go to pant? The manager go to pant red, go to my blue, my black, my green. What keep you the go to pant now boy and ike. Some people, Eriki Heg. And yeah. Opo ha kpọchi ụnụ n'ike ụnụ abịa na movie industry achọ onye ụnụ ya na aka ejikwa agbawa nnụnụ nwa ewefe enyi ya jee chọọ ihe na-arụ. Ọ bụrụ mụ abụ onye ọcha na-egologo pant red na nke black na nke pink ka chọọ ihe na-arụ. Ụmụ ibe m ga-ahapụ ụlọ ebe a ọ ya dị tomorrow ka nje hie ụra ụtụtụ ọmanụ abalị ọmanụ mgbede ọmanụ nke onye chiri ka ọ zere. Yes, I'm not sure the video. Many people knows about this thing now. I will find the video. Even my chocolate picture that Okoko. Very useless animal. Okay, they go to your pants. But I'm which I can be on a query. Woke they go to pants. Now I got the date. I love you all. God tomorrow. As for you, 54-year-old saga goat, you never see anything. Na Interpol, and they failing to do that. A gazette get him a Ogechi. Now any who call ya no women. You think we are playing? Don't play. Jim, don't play. Imegara na social media. In with a group eba na ekoto. Ikerotu ge benaja. Le uge benaja auto for 30,000 uge benaja. But it won't be sebono.
Pojekwu igwe bono regional the amadi na social media back I know you na me today. Okay, all they can send the idiot to. Can check a messenger. I had an H. Because only that video about this leaky egg. One won't be an narrator I need to work as a good pantred. My 2 years therapy and Germany before now UK. Send it to me. Come wire Jinaja. I love you all. See you tomorrow.